onwe otu onye Achina dị ibe na amara ị na-eme ihe ọjọọ akpọpụta gị na that village square ebe ahụ anyị dọnsụ bịara ada iya ọ bụrụ na ị daa enweghị onye kwerenu ihe a na mme tie ihe ma bọda ịlakpọ 2 days gị nwụọ ị kwesịghị ịnwụ n'iru nna gị sogodi bụ na ị lụrụ nwaanyị mụta nwa nwụọ n'iru nna gị nwere mgbe ọ wa arụ n'omenala Igbo nwa ga-akwa nna ọ bụrụ nna ga-akwa nwa a ga na-asị gị na ọ nwụfuru obi Igbo enweghị atụ ụwa ma ọzọ onye Igbo ka ga-abụ bụrụkwa ezigbo onye Achina na-eme Achina every 26 December onye ọbụla bụ onye Achina na-eme Achina ị ga-aga be ndị ọgọ ọsọkwa gị lụọ nwaanyị na nwa mfe you must visit your in-law omenala Achina ị ga-aga ndị ọgọ gị in the spirit of celebration ọ bụ sọ mmadụ nwa iburu mma tii ya akwa 1005 anụkwa ihe mere na anyị niile ka o mere anyị ndoni no enwekata ime ihe na nwa ego ehi gara ikpe ihe ehi mana ọ bụrụ na m egburu nna m ehi mma mkpe nwe ehi enwere m ike were 1 million tin envelope ma mkpọ ya ego efi mme ha na ya highest 2 days 3 days mma ahụ Gbam, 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 gbam. Ndị be anyị ụmụ ebe anyị nọ ụmụaka isi eme ya n'oge gbam anyị etinyegara bụ n'ebe bụ na anyị tinye arụ nke anyị kwujuo ya ekwu ọzọ nke anyị mejuo ya eme ọzọ ebe anyị na-ekwu okwu dị anya okwu dị omimi okwu a na-avịa ndị mmadụ arụ okwukwu ịbịa na agbamikwu ya ọ daa gbam anyị na-akpọtala ụnụ ndị ọ dị ka ọ dị anyị ndị nwere ifefa na-ekwu ndị nwere ike eji ana ndị nwere ọnụ eji ekwukwu ndị ọ dị n'ọnụ ndị nwere ifefa ga-agwa ụwa ndị be anyị afọ m ka bụ Dr. Chijioke Igwendụ Odogwu ya mba bụ ezigbo onye Aba anyị na-ekenekwa ndị na-enyere anyị aka n'ife anyị na-eme na-asị ya gaa n'iru bụ ndị Pine Leaf Estate and Properties Limited ndị bụ ndị land banking is a must ịchọba ebe ị ga-ega anyị gbasiri ike anyị bụ n'oigo ojo ya ruo oyi dịkwu ndị Pine Leaf Estate ka ị nwebe anwale tata anyị nwere ezigbo onye Igbo ezigbo Anambra ezigbo onye ife Igbo na-amasị onye ụfọdụ n'ime kwesịrị mana iru akwụkwọ onye na nke ikpeazụ a dịka ọbọzụkwa abụzị the custodian of culture in Achina a na-anabata Mc Edu Comedy ọzọ eze Chinedu na Achina Ogbuehi na nke ikpeazụ Ogbuehi na nke ikpeazụ ọ bụrụkwa Ogbuefi Ogbuehi kebe dị iche na Ogbuefi na Ogbuehi no Ogbuefi is Onitsha okay Ogbuehi bụ Agwata but no Igbo Nzugbe Ogbuehi I disagree I discuss one Ogbuefi is gịnị wee efi gịnị wee ehi Ogbuefi is Igbo Nzugbe then dialectal is Ogbuevi evi ehi Ogbuevi is dialect mana Ogbuefi okay ihe ị ga-ekuzi maka ifite mana inugo ihite ifite bụ town ifite bụ dialect mana ifite nkezi nke bụ Igbo Nzugbe na ha atọ okay ị na-asị na F adọrọ na our alphabet because mụ mana afia I think they say ahịa mana ahịa ka enwere afịa mana enwe fe na afam ko aham afam or afam ko aham efula okay afam efuna is not afam efuna one aham emekwa film a na-akpọ afam efula onye mmadụ nwere the film na ọhịa ọ chọrọ ka ọ bara film ya ọ balịa afa ndị Igbo enwere anụghị m aham efuna mana ana m anụ afam efuna ka ihe eji nwe afịa mana enwere ahịa afịa ọ maka na enwere ndị na-akpọkwa ya avịa ọ mụ na MC Edu nọ na Edu bụzi Ogbuehi na nke ikpeazụ a Edu ọ dịzị ka onye kwa papa ya gbue jọsụ mana ejite gbute efi ọzaba Ogbuehi correct onwe gị totuo ebe anyị si manage gbuo efi okay anaghị manage igbu efi manage efi bụkwara ego bụ na mmadụ gbuo efi akpọbụ ya Ogbuefi n'obodo a na-ere efi ego na ewe n'iwe 1.2 thank you o bidoro afịa o bidoro mmadụ afịa na Nigerian Today so wait kedu ka 1.2 bụkwa sọsọ efi enweziri akụrụngwa so the efi ihe a na-ewepụ n'anụ were eri anụ ihe ị ga-enyere ndị nze Ogbuefi
maka ọ bụrụ onye ọla na-eri efi igbu efi abụrụkwa ịkpọta ụmụnna inye ha efi o ọ ndị nze enwe ndị a na-akpọ ndị nze ogbu ehi ya ndị dị eligible iso keta oke na dị ihe igburu ọ bụ general ụmụnna na-anọchi ụmụnna ime nshọ ha na ịchọrọ igburu nna gị ehi eke oke n'aka mara ndị akpara asị ịfụ na ndị ogbu ehi anọ one side ndị okoro ogbu ehi ọ nọrọ one side okoro ogbu ehi ewu ndị nna ha anwụbeghị ị ga-egbu nna gị were ga-egbu mba ha ga-anọ one side. Okay, it takes burial for you to gbuo efi. You may egbu nwa efi for just celebration. Mba ya na-egbu n'efi anyị na-egbu na Christmas akwa efi ka ọ. And that does not make you ogbu ehi. It is not recognized. Even self imechagodi burial were efi nye ụmụnna gị sị agbuo na ihe niile gara ọfụma it doesn't make you ogbu ehi until kpọọ ndị echichi ndị isi ha na charet sa ha na ịchọrọ igburu nna gị ehi onwe ike keta oke so ogbu ehi ọ bụ and by doing that weta mgboro mpama ehi na enwekata ha ime ihe na nwee ego ehi gara ikpe ihe ehi mana ọ bụrụ na m egburu nna m ehi mma mkpe nwụghị ehi mme ha na ya highest 2 days 3 days mma anwụ iwu ma pastor ya mee ya gị ma fada spiritual director ya mee ya gị na nna m bụ ogbu ehi otu a my father nọ na mgbe mpa ya nwụrụ ha gbuoro mpafe efi nyanwa anwụzie egburughị m ya mana enwe ebe enyi nwoke na-eme ihe nje mmanya efi de ọ were ọ gburu efi ga enwere m ike were 1 million tin envelope ma mkpọ ya ego efi mkpọ ya ego ewu ọ dị acceptable kpọọ ya ego ọkụkọ ọ dị acceptable kpọọ ya ego nnụnụ ọ dị acceptable because n'ala Igbo i were efi bịa enye gị ewu asa aka ogbu i were ewu bịa condolence enye gị ọkụkọ ịka obi were ọkụkọ bịa nwee gị nnụnụ maka gịnị ga-eji eji ọkụkọ bịa so ọ bụrụ ka were ilu so otu a mmego na adị m entitled iji efi gị ebe ọbụla nsogbu adịrị because ana m afọdụkwa ịkwa my mother again so I'm expecting a cow from you. Biko kọwala kedu onye bụ Chinedu. Okay. Anyị nọ na gbam. Yes. Gbam. Kwuo ka o si dị ọkụ ya? Yes. Eti na-eti ewepụ na ewepụ. Mba. Okay. Site n'ike nke Chukwu afa m bụ Chinedu Umenwofọ. Abụ m ezigbo onye ụmụ Ọkwara ị na-abụ Odumebele Achina nọ na Agụata Local Government Area of Anambra State, Anambra South Senatorial Zone, Agụata 1 Constituency. Ga-ebiazie na Achina anọ na Ward 2. By the grace of God, ọmụ bụ Mc Edu Comedy aka Madam Teresa Ada Achina dere ego na bank. Yes, ọmụna masị nwadị isi ọhịa bịara ekwulu ọbịa na-ere anịga anyị nwa na-eme ihe ejije eji mara ndị Agụata amabụkwa Agụata but ama na masị Teresa sokwa na ihe spice wee fi iru wee nyekwe Agụata iru dem bupụtakwa Achina be nna m. Yes, asa Ada Achina tire ego na bank. So no, thank you for having me today again. Yeah, but your second missionary journey. Yes, na gbam. Yes, asị na ụzọ dị mma aga ya ugboro na abụ. Na eziokwu ezigbo onye abaghị o. Nke izizi ị ga-adị anyị mma isi ka ị bịa nọrọ anyị tata. A na-etu ya ọzọ Eze Chinedu. Ọzọ ichile echi ka ọ bụ nke nna ichifọ ichitọpụ. Ịbịa na be anyị. My father nwere ọzọ 4. Mana ọzọ nji abụrụ ọzọ my father because onye zụrụ mbụ elder brother my father which is my uncle. So ọzọ onye nji na bai ọzọ Igwebike. So ndị ichi ọzọ na bai ihe ị ga-aza ahụ afọ 4. Afọ 4 ka ị ga-aza. Ọ bụ na nkwa a na-akụrụ gị nkwa. Nkwa ga na-ajụ gị that drum a na-akụ ya nkwa na-ajụ gị kedu afa gị ị na-aza. And before gị ịza afa gị aha nkwa nwere ihe ọ ga-ajụ gị esi ya ize ndị umere nne m because agaghị eme na-ejighị nwaanyị laki nchọ ịgba nkwa na mmasị anyị ize ndị umere nne m anyị ize ezinụzọ.
anyị ize elu anyị ize ala anyị ize microphone na-akwatara m ihe m na-eri maka agaghị m emewe na-ekeleghị na ebe m si eri anyị ize nne anyị ize nna nkwa ajụzie gị kedu aha gị so aha ụzọ m na-anọ aha bụkwa na duto na diọkpara nyere ndị ọzọ diọkpara my father and diọkpara ọ na obi ka ọ bụ ọ nọ n'obi ka ọ bụ so aha ọzọ m izizi bụ eze obi ga-adị nke abụọ eze obi echine nke ịtọ eze obi digbo nke na eze chinedu ọkọchukwu na-edu so eze obi digbo ndị ọkụzụ na-azakwa ya bụ afa obi digboro gbogbo ndị eze obi echine obi ama nchinata na bikos amụtaghị ịmụta onye ọzọ na ya ama mmụtaghị eso na sa amụzina ya and eze obi ga-adị maka a mụtara onye nọ n'obi eminu na obi ga-adị nwere ike mesa obi emesa ebupụ obi bụga ebe ọzọ so edu asịkịta obi n'ala Igbo kedu ife bụ obi n'ala Igbo ma asịkịta asị kọwa ebe ụfọdụ gara anụ obi asị na ya anụ obi asị na afa mmadụ obi nna asị na onye nwa bụ obi ọra asị na onye a bụ ihe nwa obi na ebe a bụ obi onye nwa edago and ịwọchi efu na ikwugịta obi ga-adị obi echi na obi digbo kedu ife bụ obi n'ala Igbo n'ala Igbo bụ anyị akpọ ha n'obi it implies diọkpara ma village ọwụ na-abịara enwe ndị nwe isi like a na-enwe isi obi like isi obi ndị bụ ụzọ were biri ebe anwa like even ebe ọ bụla ị nọ na ịbịakwa na bụ na enwere ndị bụ ndị izizi mana village abaga na ụta iwe onye aba na enwere nwa mmadụ bidoro ya yes zawa aba nwa mmadụ wa aba ofe ha efesi n'elu and the history ka dị there and agaghị ahapụ n'isi aka wee gbawuru so ndị agha bụ isi as history goes a na-etolite a na-akọwakwara ndị ọzọ enwe mgbe a ga na-asị gị ịmana ndị be anyị enwe mgbe a ga na-asị gị na ọ nwụfuru obi ya nwatakịrị nwụọ n'iru nna ya nwere mgbe ọ wa arụ n'omenala Igbo ị kwesịghị ịnwụ n'iru nna gị sogodi ebe na ị lụrụ nwaanyị mụta nwa nwụọ n'iru nna gị ndị Igbo fere na ị kwesịghị ịnwụ na nwa ga-akwa nna ọ bụrụ nna ga-akwa nwa so ị nwụọ n'iru nna gị ịnwụfugo obi ewepụzie taịtụl ahụ nye ya onye nke na-esote gị ọ ka ị ga na-anụkwa ọnọchiri obi because ọ bụghị ya bụ obi ọnọchiri obi so diọkpara ezinụlọ ọbụla nwere obi na bụ na obi ka ewu kpatara this modern big men enwere now because big men agbago digital olden days big men bụ plot of land ole ka ị na-akọ ife ime nwuru ka nte ọbaji one yes isi ụta alụrụkwa nwaanyị na-aga no jealousy nothing yes then but kịta onye rụchakwa ụlọ enu ifụkwa ọrụ obi tinye one room na ya so nwoke ọbụla wee obi ọ bụrụgodị na mụ na gị nne ji mụ na gị na eburu diọkpara obi ebe ahụ mpa anyị bi ọ gị nwe obi ka ọ mana mụnwa pụzie obi ịpụ obi wo ala my father bụ diọkpara nọ n'ebe ahụ ka o si nye m ana so automatically I inherit go m obi kwe nya ka m ji pụzie n'obi wee rụọ n'ụlọ ọrụ ikwe obi nke maka amụtago diọkpara so diọkpara ahụ kwa obi mana ya kpọọ mitin diọkpara mụ ama ngakwa ahụ agụwa ga-aga nwa gị nwoke aga mana nwa m nwoke ga-agakwa ọ ga na ọgwa m ihe metere na mitin ndị diọkpara a sị na a ga-achụpụ ndị otu diọkpara ọkọrọ m mpa marakwa nọrọ ndị a na-abịa mụ awa ya nwa nọrọ maka ọ ya wa obi so diọkpara ọbụla wa obi kpatara ọ na-awụ nwaanyị gaa dị ọ mụtabeghị nwoke ya dị ya ka ọ bebeghị ije dị but most of us na-emezi travel na-achọ to align with nghọta ndị ọcha because anyị na-emimiki ndị ọcha mana anyị anaghị emimikiru ha n'isi anyị wetara white wedding anyị na-eme ndị ọda mana enweghị onye enweghị onye Igbo kwetere na ịmụta nwaanyị na ọnwa ka ọ bụ Obama nwere nwaanyị na-abụ chi America enwe onye ga-emenwe na Nigeria kama ya lụọ 16,000 1,000 wives ma ọ bụ na ọ nwetara nwoke jee na ọ nwere ike pụọ na iro mụọ 12,000 1,000 sons dada a na-achịtara gị ụmụazị ị na-agba n'aka so obi
bụ ihe debara gboo before anyị pụtara for ya. So that's why obi ga-adịrịrị and obi dị gboo eze obi echine obi amanchiri ya ikwe ka ọbịa n'aka ọkwa gị mụtara nwoke obi ga ochigo na ochirokwa ịnọcha wa wotowoto ochukwu continue. Yes. So ọkwa obi echine wotowoto ochukwu ga ya alụrụ nwaanyị mụtakwa obi wotowoto ochukwu agafee onye nke ọ mụtara. So ole kọrọ wotowoto ochukwu ka ọ ga-akọkwara nwa ya nwa ya akọ nke wotowoto ochukwu kọrọ. So it continues. Ọ ya wee eze obi echina eze obi ga-adị eze obi debara gboo. Ọ bịa dịka ụmụ afọ Igbo a nwechasị meaning ndị omimi na anaziana just like obi ga-adị now. Ọ ga-afịarị enu onye na-aza obi ga-adị enu obi echine enu obi digbo. Kedu ife kpatara ya and what is the beauty of Igbo name that people are actually missing out on? The beauty of Igbo name they're there now. They are onwe there. Kedu afọ Igbo gị now? Chukwujioke m. Chukwujioke gị. Chukwujioke is as well as Chijioke. Yes, Chijioke. Chijioke. Enwere afa ka ya. Onye Jioke ka mmadụ. Mmadụ apụghị iji mmụọ eji ha ọchị. Maka gị na chi gị dị na mma kpatara enwe ebe ndị ọzọ ga-abịa gafee ejide ha ịpụta ịga asị nya na chi ya dị na mma ma onye na chi eso na-achara onye a ihe nye na-eso karịkwara gị enwere onye gị na-eso enwe na-afụ onye gị na-eso gị na chi gị. So afa bai ndị bai kịta sef baptismal na ha anaghịzi ekwe aza Michael na ndị ọzọ kịta like as at now ha na-echejizi ị ga-afụ onye na-aza Obinna Chinwendụ Okafọ isi awa Igbo ya sị na nke a baptismal na nke a bụrụ Igbo name ya ahụ ka a ga-esi tuhu the baptism etuhu but we from Catholics, Anglican and all that, this is what we believe in. It's our faith. We accepted it. Just like most of us, I put a picture of our grandfather. My father said, "Learn panukuri." Onye abun na mo mere ihe ike. Ekwere m Anambra. I can't say but as in Jesus Christ lekwe. Ise kwere ala yo ị ga-ayọta. Nkwere no doubt. So it works like that. Mana eji ha Igbo. Atayira ahụ ọnwụna kpatara eji ese gị ọ dị be ndị megịnị dahara ndị go to Yoruba land ị ga-ahụ Ọmawumi Adebayo Ọladikperekwu enwere Ọladikperekwu enwere Ọlaniyi aha Yoruba ha the answer is they are proud of it. Olatunji Ọlaniyi ị gaa na bank for ha yiricha ya and they will be speaking their language. Mana meet na UBA ka ọ na-abụ nga nwere one gig kesa ahụ dị ka Chioma. So what do you want? Please shift so that nsị kedu ihe ị na-asụ onwe ihe na-esere mụ na gị if to go before so on Igbo. I say, oh sir, I'm not fluent with Igbo language. Ya dị ka m si ya caterpillar kwọrịa ya mana enweghị m right ịkpọ ya iyi ni maka na ego gị dị involve. Ego m dị involve enweghị ga-emekwudo ego m because ọ na-agụrụ m ego agụrụ ji ihe na-ala na ore njicha ya kweta ebe ọ ga-adị o sendikwara ntota ya ọ gwagodo nnọọ na o ya esendịrị m ya tụrụ ego nkwa ha ji service kwa the answer ha na-enye m. So aha Igbo enweghị atọ otu a na mbụ Chinedu eze Chinedu m enwere aha ka enwere ọgwụ ka ya onye Chinedu na ọfụma na maka ọ ga na-eduzi gị n'ụzọ dị mma les ma ọ gị nwa chuziri paatị nke ị ga-dubezi onwe ya. So eji Igbo enwe ha atọ ụwa ma ọzọ onye Igbo ka m ga-abụ bụrụkwa ezigbo onye Achina na-eme Achina because igwe be anyị His Royal Majesty igwe G.N. Obiora Godwin Nnaemeka Obiora eze Idegwu nke ịtọ sị gị na abụ na onye Achina anaghị abụ onye Achina abụ na ị ga na-eme ya eme ịnọgide gị esi iwe onye Aba ma ị na-eme Aba December ruo I'm not used to coming back every Christmas August meeting me man contribute to the development of the community so kezi ka isi were onye Aba so ị ga-abụ onye Achina na-eme Achina so Achina ba a na-eme ya eme
mgbe ihe ama na iwe onye aba wụ enwere movement ya ome na aba kọl abịa na fonu gị gị dọkịta nna kedu ihe ị nwere n'ikwu okwu ụmụazị asị ejidere ebe a ụmụazị asị emere nke a ụmụazị aba kedu ihe a ga-eme ndị niile dịkwenu ka eletrik solar light dị ba ana ime ogoko aba bido at because iso na ndị eji okwu ha atụ arụ in your level in your capacity so taa ka ọ dị so it's not just iwe onye ebe a mana ị ga na-eme ya eme so ọ ya mee nya kpatara iji were ezigbo onye Igbo enweghị ihe ọ nagara m ịsụ English enweghị ihe ọ nagara m ịsụ any language because the truth ọ gara nwụọ n'ụlọ elu ebutue n'ala lie which means no place like home onye ọbụla na ana email me unless we decided na si desaga ebe a which so many people are doing nwụlie m ebe a ụfọdụ ndị be anyị na-egocha ala na ili na America nwụlie m there but 95% mana a na-ala so that's it. Yes. Achina bụ nnekwute obodo ama na Agụata and Anambra as a whole. And then ịbụ onye just like you said ịbụ ezigbo onye Achina na-eme Achina. Ezigbo onye Achina na-eme Achina. And then ị na-akwụnyekwu Achina n'ọkụ n'iru akwụkwọ. Ebe! Ịghọtago ị na-anwa ada Achina tiele ego na bank. Gbam. Ị na-asụnya bụ Achina mgbe ị na-asụnya bụ Agụata ọ na-atọ ndị Achina nọcha abroad. I nwere ike inyetụ anyị history of Achina. Kedu ka Achina si bido? Kedu ebe fa bido? Kedu do you have any asị gị na Achina bụ otu akụ si bido? Enwere isi nọ mmili bụ ife mefefa jue setụlụ ebe a ma ọ bụ na fa do you have any history of ndị Achina? Take your time. Kwe mwa afọ ole ndị. Were na-ajụ m esenta mmọdụ. Mana nwata kwachara aka. Yes, the little I know. Okay. Ibe na Achina dị ime nne na-atọ. Okay. Ames, Akpo, and Achina. Ya bụ ụmụnne na-atọ dịka anyị siri nụ. Ames as a village tọrọ Akpo. Akpo atọ Achina. Kpatara eji akpa AAA. Ime nne na-atọ. So and anyị na-emekwenu nsụọ language na ya asị ịbụ onye Ames ya abụrụrụ onye Akpo. Ịbụ onye Akpo ya abụrụrụ onye Achina. Ịbụ onye Achina ya abụrụrụ onye Umuchu. Mana ndị nne ji bụ mmadụ na-ata mkpọrọ gị na Akpo Ames. Masị gị one of the smallest community enwe na Agụata. Ha na Ikenga and Orel. Ha so na one of the smallest community enwe na Agụata local government. Yes. Akpo is not small. Haka Ames, then Achina, the same thing. So, ebe a ka anyị si bịa. Nọ nakwa big chance ịgbafe ebe onye ifu bụ onye isi bụ onye ifu anyị nwecha common boundaries. Ị na ọ na-Achina Akpo ka onye Akpo ga-aza gị. Applicable to Ames, anyị niile bi. Anyị nwecha common boundaries. Na-egokọrịtakwa ala na-alụkọrịta nwaanyị everything. A na-enwe ife obodo ji adị ebube. Kedu ife ili imelụ Achina ji wee dị ebube? Ị ga na-anụ maka ezekọrọ Achina. Na-anụ St. Peter Science Secondary School Achina. Agbanwe agụ. Chukwumumoji, Honorable. The father was principal there. In fact, Chukwumumoji gụrụ akwụkwọ ebe ahụ. Ọ dị nkapịta obi ọ gakwara science school there. After na go to na Onitsha. So when you talk of Achina, when you want to Achina, the first thing you agwa gwa agbanwe agụ. St. Peter Secondary School or Special Science School, Achina. Then Ezekro. These two, the stream and the school, no forever. Ebe aka ndị ọcha bịara rụọ the stream. Iche Gbam mmiri there. I think the step is about 250 something. Ị ga-agbada step and ọcha bịara rụọ step. Ị ga-agbada gide bata na mmiri. And they still there. Ọka dị ya ruo kịta. Though ọ bịa o mebigo. But with the intervention of our House of Assembly member representing Agụata 1 constituency, nsị na Agụata 1 constituency, Honorable Anayo Okpara, o jegorogharịkwa the step. Ọ dịkwa ka ọ dị mgbe ọ pụtara ụwa for the step. Ọsọ ọ pụtara ụwa for the step. Mgbe na onwebe dream na ọ nwere ihe ọ ga-abụ, ọ fọrọ the step like that. So he deemed it fit.
Idozikwe. So these are the two things when you talk of Achina, Ezekoro Achina, St. Peter's Secondary School or St. Peter's Special Science School. I turned to Peter's University now. Oh, okay. I had the Peter's University I now. The second Catholic university in the whole world. I've been Nigeria. Hey, which word again? No. World in Nigeria. Okay. And I think it was a Catholic university. Nigeria. Nigeria. That one is called. That is the second one. Apart from which one again? Okay, one can know about. Tansia University one. Tansia again. Tansia was a private university now. Unu na-agba school Christmas ike. And unu na-eme school nwanne ike. Because ekwu okwu Achina otu a onye ọbụla asị na anyị mba asị onye Achina ọ njọ ka ọ bụ na ịlọta Christmas. That's ahụtara gị asị efulefu. In fact, Lylon ka iji gawa abroad and back ka iji anata. For you not to come Christmas. Then njọkwa nwa na azụzi njọ ka njọ ọbụzi na ịlọta Christmas. Then enwere celebration anyị na-eme a na-akpọ Idegude. 3 years Idegude a na-eme every 3 years. Ịlọtakwu nke a. Ebe unu batara gị na township ebe nọ. Azị na enwezighị hope adịzighị. Because anyị na-agbasi Christmas ike. Obodo niile gbara ya okirikiri na-emulate our Christmas, the way we celebrate Christmas and New Year. Ịnata ba anyị na Christmas. Ịma miss iso ma ala ọzọ. Abi? Yes. Ka anyị si agba Christmas n'obodo anyị emego ala dị ba anyị na with mineral resources. Yes, anyị nwe ọfịa na ba anyị ma nweta nwe plot of land 7 million naira ba ọ dịghị possible. It's from 18 million. 18 million okwe efe onye chọrọ ire nke pere gboro nkwa because enwere ebe ọfịa dị. So ba anyị nwere ezigbo value dị ego. This guy came to our village now. Anidons. Yes. What about na Christmas? Yes. For now, when they about Christmas, indeed. Yes. I think the post went viral. You can come across it. Anidons was on our podcast after that. Also, na ode security of labor, as in security bo na enwero ihe onye ọbụla there's no fear. Yes. Mana abane people were na-echesa phone onwere onye na-atụ ibi ụjọ enwero na nyawa for how free people did there whereby they ndị mmadụ na-eme ihe ọ na-eme that the freedom no fube ndị dị as free and self-secured ka ndị Achina. Yeah, anyị na-akwadozi ọ kwesịrị anyị dọnsị kwesịrị ibe na 31st methodical traffic delay from ebe ọ gara ọrụ 31st ahụ ụbọchị anyị mere Idegude last year December that 3 year Idegude celebration ejiri mara be anyị ihe niile eji mara be anyị ma culture and everything that day ka ọ na-eme so ọbịa nwụrụ ọsị ka ọ bịazie na first anyị ejiro first second third fourth egwu na be anyị fata onye na-etiri appointment of 50-50 ọbịa mara na ọhụ ka gị n'anya enwe onye na-eyi anything there and that place ifuru a na-agba that ọ na-agwa gị security juru village apart from village security individuals iji security nata ga-ama ntụcha ebe anwa as ndị ọkacha mmadụ enwere be anyị ebe anyị ga-afụ the likes of Eriwe Agụ otu Igba CEO Rolex Hotel and Suites Emeka Obieli ị ga-afụ onye ha nọ there with security ya ị ga-afụ the likes of the Santos security ya and many of them you know what I ga-eji DSS ya kwuru there so Anidons was comfortable. Relax. A five-leaf estate, one no mago, no cho, no scam zone with instant allocation. Buy and build. Ama enwego village ọ gara. So enwe ihe asa na-eme just na agba Christmas and New Year of such population. So enwere event a na-eme that day obia. No event. Just normal ta first January now. A na-agba New Year enwe nothing enwe no banner nothing that I want mbara ori Achina kawai village niile gbara ma akpọ bata Urumba South bata Urumba North ma akpọ Enugu mo ama enwego village ọ gara so enwe ihe asa na-eme just na agba Christmas and New Year of such population
So na enwere event a na-eme that day ọbịa. No. What event? Just normal time 1st January now. A na-agba New Year. Enweghị nothing. Enweghị no banner. Nothing. That I want Barori Achina. Kawaii. Village niile gbara ma akpọ bata Urumba South, bata Urumba North, ma akpọ Elugumonya, One, ihe niile ụmụọmakụ, Agbodo, Ogboji, Umuchu, Akọkwa, ihe niile gbara Oga, Mkpologwu, ihe niile gbara ya okirikiri. There. Sometimes I've tried to to emulate us. I may once drop kwa. I need a standard DJ. Now charge almost 3 to 4 million. Mantua stage. And then one we're nature. Ana agbaka ihu ana emegide. Ana agbaka azụ. So, Achina, ịbịa na Agụata na 14 communities mekiri Agụata. Enweghị ndị ka Achina na Umuchu. Fata enweghị ndị ka Achina agba Christmas. Ihe Umuchu ji bata na timeline enwere omenala Umuchu na-eme a na-akpọ ụkọ. Ifuru ụkọ ahụ. Hey! Ibe ba na-eme ha na-emekarị from first nkwọ ọbụla na January. First nkwọ market day na January. So that first nkwọ market day ha na-eme the thing 4 days. But first 3 days here, ịchọ mmadụ ibe ebe atụọ bọmbụ ị ga-egbutezi mmadụ 15,000 at a spot. So, mana the very lively. Ebe ba ya sị Umuchu anaghị agba Christmas ọkụ ka ha na-eme. Nwe festival ha na-eme a na-akpọ ọkụ every January. And ha na-eme every first nkwọ market day of the year. Think either first nkwọ, second nkwọ. Either first or second, yeah. Ka ha jeme the thing. Back ị ga-afụkwa population ayawo for if as in for you to move one pole with your car or 1 hour gaga, you move with a motor. With the kind of population ị ga-afụ na mmọnwụ, I na-eme mmọnwụ of my like the mmọnwụ. Baya webe ya we been then I say ịmachiri mmọnwụ. No. Ịmachi obodo ya dị dry. Onye nwere agara gị na nwe onye ị ga-afụ. So, na-agụata anyị na-agbasi Christmas ike ndị ọzọ na-amụrụ n'aka anyị. Anyị nwere ihe eji agba ya. Anyị ji ego. Anyị ji mmadụ. Itubekwa ọnụ. Ese? So na itubekwa ọnụ. Mana ego dị nụ. Anyị nwere ego, anyị nwere mmadụ. Ọ mkpọbara gị. A karịkwara akarị. Achịna nwere mmadụ. Ịbịa na prof, nchịpụta. Ịbịa na dọkịta. Ma nke na-agwọ mmadụ ma nke a na-agwọ mmadụ. Nwere doctorate degree na nwere doctor nke medical doctor. Nke doctorate degree ọ na-agwọ mmadụ. Doctorate degree wee onwe issue ya agagwu ha doctor ibe. Esprit call doctor certificate na doctor nke medical. So anyị nwere ihe niile. Anyị nwegidekwa bata na Mr. and Mrs. So aka nkọ. Anyị nwere mmadụ. Anyị nwere ihe eji eme mmọnwụ. Maka asị gị na adịghị ka ibe na-agụ akwa. So I dị ka ibe anyị na-eme nwanne just like you said. So Achina. Onye abụghị onye Achina ihe lara. That is why ibe ụmụada anyị enwe egwu ha na-agụ ha na-asị gị ole dị ndị na-agba ya ejije o. Ịgbacha anya ejije ọkwa na ada agba ya ejije o ijekwa eme idegude. Ka ịgbagide anya ejije nwe ihe ihe emenwe idegude. Idegude ahụ celebration a ngwara ha na-eme every 3 years. A na-ebupụta ego niile dị n'ụwa were mee ya. But with my this thing, I would have play some video clips from that event for you. If a crowd. So ị gbachagodo anyị ejije nwecha ihe niile mecha ihe niile anyị mere for that particular court. Ịma mmenwu ya. Anyị nwanwe ya. Idegude. Ọ bụ idegude. Stress the day. Ime idegude adịghị onye na-eme within a blink of an eye. Okay, idegude. A na-emegide chiji idegude ya dịka ọ na-ebido by 1 kwụsị by 2. No. A na-ewukwa festivals a na-eme na Anambra. Anụbekwara m idegude. Anụbekwara m ya o. Ana m anụ Nwafọ Ogidi na-anụ. Gwa m ihe Nwafọ Ogidi anyị na-anụ. Gwa m ihe o ji dị popular na-abụ ihe adịka ihe eji akwa ji ha na-apịa mmadụ. Oto. Ihe a na-ebuli a na-apịa mmadụ na ụtalị ahụ. Agba. Agba. Ana m anụ maka ime ọka ndị ọka. Ana m anụ maka nke ogidi kedu nke ogidi a gwa m ihe iji anụ maka ya.
maka na big name na big name nwafọ Ogidi na fọ na-eli nwafọ ọkwa ha na-eli nwafọ wite agba aha gwazie m ihe na-eme n'ime elu iri nwafọ a na-eri kedu ihe a na-eme n'ime ya ama m ite ọgbọ ndị obosi mana ma anụnube Idegude ị na-alakwana village ị na-ala village ị dị related to ihe ị dị as in iwu onye village nke na Sam Mai wofu ị makwa ma Sam Mai ndị Angela Nnemeka Sam Mai ọ na-aga village nke na wofu ana m nka village ị na-ana yes les ma ọkịta ịgbaba gị ịgbapụta m ga-echi ọzọ na-esi ndị village gwa gị ka ọ gị nwachara ichi nke ha ahụgo na ịkwụ ego n'ọkụ wetara gị dị proposal ife Igbo na-atọ m ụtọ ya m njụ ese gị nge bịa ka ị nọnyere anyị maka na ọ bụ na nwata amara ọbịa nso akụzieli ya na ofu onye ada amacha ife amacha just like you said yatago ajụrụ gị history ndị Achina ese ilote ndị nwatakịrị a sị gị chọrọ iji mee senta model ababeghị m senta aka nọ na model Edu enwere vidio gị ifo online gaa mana Instagram mana Twitter ebe ị na-azụ ọkịka emete ndị anyị na-akpọ ya ịda iya ịda iya ebe nna adị iya ọ bụrụ ezu ọka ko na-akpụ ya that iya na be anyị na Achina is a very big covenant mgbe gboo dịka anyị siri nụ ị na-eme ihe ọjọọ akpọpụta gị na that village square ebe ahụ anyị dọnsụ bịara akpọpụta gị ebe a ada iya ọ bụrụ na ị daa enweghị onye kwerenu ihe a na mmeti eyi eme onye kwere nke gị ma bọda ịlakpo ha 2 days gị nwụọ and ọ bụrụ na ị na-arụrụ aka na obodo na ịpụta ịdị iyi ahụ onye ọbụla emechi ọnụ ị gara bịa chebe abụọ mana ọ bụrụ na ị na-eme ọfụma ịpụta ịdị iyi ahụ ihe ị ga-anọ iyi arịa ya bụ iyi agbagogokwo ọnọzi na ebe ọ nọ iyi agbagogo because a relevant personnel pụtara ịda like ọnọgo otu anyị nọ na the Santos pụta ịda iya ọ pụtaghara m Okpara ala otu a achara ndị ga-ejide ya mba ifu ndị ga-anatụ esi ya mba ifu ọ na-eme otu a ka ọ dọgara ka o mee na onye Achina because ọ part of ime Achina ị ga-amarịrị gị eme ihe o gosiri na a mụrụ gị n'ụlọ na ịma dị root so ịda ihe ahụ bụ nnukwu covenant na be anyị ịpụta daa ya enweghị onye kwere jee jụọ onwe gị ajụjụ something is wrong o shighi n'aka gị o shi na background o shi na back o shiri something is wrong somewhere so that trending video ịdị ihe ahụ bụ agara m be ndị ọgọ m because na omenala Achina every 26 December onye ọbụla bụ onye Achina na-eme Achina ị ga-aga be ndị ọgọ ọsọkwa gị lụọ nwaanyị na Nwamfe you must visit your in-law omenala Achina iyi aga ndị ọgọ gị ọ bụ ụsọ n'ọnwụ ọ bụ ụsọ mmadụ nwụọ iburu mma tii ya akwa 1005 buru gaa anụkwa ihe mere na anyị niile ka o mere anyị ndoni no in the spirit of celebration Christmas onye ọbụla na-respect as Christians we are ya agabe ndị ọgọ on 26th day of December ị gaba iburu 2 gallons of nkwụ elu because that is the costliest palm wine enwe and ndị be anyị ndị okenye be anyị na-akwanyere dị mmanya ugwu so nya ka eji aga dị ata ya a na-akpa nkata ọgọ na ọgọ a na-akparịkọta enwe ka o si dị discuss with ọgọ gị nwoke and all that if ndị ọgọ ga-abịa anọkọ daa iya so the tradition was there nto soro na-aga ikwu nne m onye ọbụla ịbịa na Achịrị onye ọbụla anaghị aga ikwu nne cheki ọfọ nwere ike bụrụ ikwu nne ya ha enwere ka o siri dị because enweghị enyi nwoke ada aga ikwu nne ivu ka mmadụ nwụrụ sef ọkada ka o ji gaa ikwu nne ruo na ọkada nọrọ n'elu ọkada asị ya rito ya asị mba na ọrito na unu ga-ekpere aja ọkpa ya ọ na-arịtụ so na ọpụ okporo na aja mesin na anya ga-agba na ụta mesin ọwụ ya nwande onye Hausa bi na mesin so na enwe ebe unu ga-esi ihu ya na ọ dị covered ọ kwadoro were bịa bere ya kama envelope o weta shishi ọ sị enweghị ihe ọ na-eweta ọ nọ fa a na-akwụ ozi nyere ga-ebe ya ala nọrọ n'elu mesin like kwụ ya ọkpa ya n'elu pedalụ mesin o kweghị arịtụ
nwa anyị nwoke rituo wee ya sị ya rituo ebe abịago m beri akwụ na ahụgo m abịara m beri na a na-akwa nna m ochie abịago m mana iritu arịtụ ọkpa m anyị zọtụ n'ala ebe a agaghị eme ya eme n'unu ga-ekpere aja ọkpa mma m pụọ so okpere na nke meshin chụwazie na meshin ọ bụrụ ka bụrụ ilu so iyi aha m kụrụ bụ agara na nke ndị ọgọ nwoke. This is my ihe 4 years now. Ọ na-agazi 4 years nlụrụ nwaanyị. On 4th January mere 3 years. Yes. Nlụrụ nwaanyị. And na ebe nlụrụ nwaanyị bụ na nke ndị bụ Okafọ ha ji n'ukwu Agulu. Ha amaghị ihe bụ ọgọ na-abịa na 26. It's not part of their own culture. Their own culture. So mgbe m gwara ndị ọgọ m na nna abịa, that one for the second time nna agịa. So mgbe m bịara m sị ya na anyị ga-abịa sị kedu ọ ka esi eme omenala sị no na be anyị every 26 December na nwoke na-aga ebe ọ lụrụ nwaanyị jee mara ka ndị ọgọ si nọrọ gbara ha Krismas no matter how little ya agbarịrị Krismas ma iji ịmara capacity gị ma gịnị mee ya. So but mụnwa na-aga ndị ọgọ m every 25th ka nwa ike gaa nke ikwu nne m 26. So ebe a ka ị ga-abụ ị gaghị define all the importance of that visit. Like ị watch out the video m ka ga-epost ị watch ị ga-afụ ebe m na-agwa ndị ọgọ m ma mụ na nwunye m ọ na-ese okwu taa ma ọ bụ echi na se emekwene ka o ruo ụmụ m ntị aka onye mụ na ya na-esekwa okwu bụ nwunye m. My children will continue to be coming here every 25th ma nwụrụ anwụ ma ndị ndụ. Nobody should deprive them this ritual na ha ga na-abịa every 25th December. So that day m bịara awachara m ọjị anamata ọjị wụọ ọjị enye anyị. So we have to tell them how happy we are. That is the essence of that. So mgbe m binitere mee dat na ama na iyi arịgo etiwe mkpu ịwọchị ekpu m okpu were dadị ya. That is why m ji were ebube nda ya otu esi ada ya okpu a ga-adapụ and okpu ada emego m ilu ọzọ emerụgo m ọzọ because onye kpu okpuru dada agbacha egwu ike ọ daba m egwu ọgaranya. Yes. So that is why m ji kụọda ya mgbe m kụrụ ifuru onye bịara na Gbam natuzie ndetin narakwa m ya na-eme ya. So that is one of the best culture ị ga-abịa eji mara ndị Achina. In fact, one of the best culture. Ọgọ nwoke did it. Enwere the last one dara ya buru mmanya gbalaga. Ọ maghị but o mere all the thing na-atọ ya ụtọ. O mee ya buru, you know. It was fun. So that's ọ bụrụ na ị naghị agaba ọgọ gị. Ama m ebe ị lụrụ nwaanyị. Ama m ebe ị lụrụ nwaanyị. So ụzọ adịrọ mma. Atụrụ akwakwala dat nke bụ ụzọ adịrọ mma. Ụzọ adịrọ mma na. Eji m plane were da mgbe m bịara. Anọ m ụbọchị ị lụrụ nwaanyị. Mgbe a ife ka dị mma mgbe a na. Ife dị mma ka ụzọ ka dị mma kedu nke ị na-ekwu. Ụzọ ka dị mma mgbe ị kwesịrị ịma ife na-ekwu na. Ụzọ dị mma. No, ụzọ dị mma. Agara side ahụ ị na-aga. Mụ na gị ma na ụzọ dị mma. Maka mmabụ. Enweghị na-emezi side ahụ adịghị oke. No, soludo a achịpụgo ndị a ebe ahụ ka ha nọrọzie ede. Ebe ha lara na-abụ Enugu ịma Enugu dị nso ebe ahụ. Iluzi ebe ndị ọgọ gị fụzia ndị ọgọ gị bụzi the problem. That is the reason why I like this na ị kwuru. Yes. Kwa iruzi ofu ndị ọgọ maka ama m na ndị ọgọ gị ugwu Awụsa ka ha bi. Thank you. Ọgọ nwoke na ọgọ nwaanyị bi na Cross River to be precise. Okay. Ha na-alata Krismas olesime nwere ihe mere olesime nwe onye ime ụlọ na-agba nkwụ. Olesime mmadụ ọnwụrụ kpatara nwunye m adịghị conversant with ịla Krismas. As a matter of fact, my wife said na anyị gara ala Krismas every 3 years. Na Krismas nke a dị n'isi ebe a yezi nga na-ala nla village mụnwa ga-anọ ala village 3 years. Hey, onye obodo oyibo kwuzie gịnị biko ebe nọ Nigeria. Yes. So ndị ọgọ m ada alata Krismas alata ịmara na enwe ihe a na-eme alata just 2 days fiam. But since I introduced that tradition ọgọ nwoke na-anata ụlọ 21st of December la January 7. Chebili. Gwuo. Ọsọ bụrụ nna m na-abịa. Nna
ọ bụrụ mgbe ọ na-abụ ha nata nna we stop by with indifference ma anyị na-anọ na convoy eburu moto anyị akwụsị be ndị ọgọ m ọwara ya ọjọọ naka anyị na Christmas now we have to stop by mere gara of the feelings of Christmas ọ bụrụ sọ ụmụ ya ga-enye dive because ebe ọwụ na ịlụrụ nwaanyị iburugo part of the family. Yes. So ọ bụrụ na ndị ọgọ ga anaghị alụ ị nwere capacity asa ezigbo onye aba dị na njikọ ọkwe asa ezigbo onye aba ama m ị na-eme aba ebula onye aba ọbalị so ebe ọ baala gị ha kwesịrị ị na-alata Christmas 26 December drive ọ gaa de gbara ha Christmas abụ ụjọ onye ga anyị ise ndịrị ha ego ebe culture ndị Achina ka ị chọ no but ejukwa m ka ndị aba si eme aba agaghị emenwe ihe a ọ ya ka anyị ji were ọpụrụ iche ndị aba nwere ike ị na-eme transfer culture ọgọ nwa ka ime happy Christmas akwa ngaji aka nọmba gị aha culture ka amụọ Achina mobile transaction culture no answer me na amụọ Achina ga-eje mụta n'ihe dị mma eji mara Achina ị ga-ajụ m ka ndị aba si ihe eji eje mba kedu ife eji eje mba ihe eji eje mba kwa ka amụta ife abịa mbun mana gị na ebe anyị na-ekwunu ọrụ be m ka ebia ngwa ka ihe ndị aba na-eme ebe a na-eme unu supremacy ka ihe ji mmadụ ịchọ taa ka ebe acha charegbo m anya a sịrị na ngwa nwaanyị ji gazi ụmụnze ịlụ nwaanyị mee ihe ndị ụmụnze ike eme ihe ndị aba na-eme anụgonu nwaanyị emego m ife na-eme nnalụfa nwaanyị so ife ọbụla ọzọ m ga-emezi bụ ihe anyị na-ebe na-aba I have paid their dues ngwa ka ihe ndị aba na-eme ndị aba sị na ife nwa aba nwa aba ibu ya mụ ya and na ịbata aba ọbalị aba na-azụ oye anyị na-azụkwa oye nya ma ị ga-eji wee na-anụ ọya aba ife ọbụla ị na-eme na aba wee tinye n'oye you on your own ịghọtago aba na-eme nwanne aba bụ obere obodo na-eme nwanne anyị nwere ka anyị si ekene ndị ọgọ anyị mana ịbịazi ya be m nkọwarị it must be transactional enwe ọga agago m ọrụ na aba abịago nkwụ nwaanyị na aba MC wedding na aba ma traditional marriage ma beria anụgabe m ihe a nwee ka unu si eme nke nwaanyị ahụ ije gaa ọ transaction maisha ka ime eyi ya na-agbakwa aka nọmba ahụ dị were na ịgba Christmas mana ịma na normally akwa na onye ịchọ ịbịa bie ga-eche sị gị na anọkwa m ha ịma o nwere ka ọ dị maka na ịchọ ijebe mmadụ onye a jiri maka gị nata ọ mmadụ nọdụ ya iwee jee nụ ịma abịa na-agafe be mmadụ kụba aka si oke na m abịago ngwa batazia ị na-anụkwa ị na-anụ ebe a na-asị gị na o bichiri ụzọ ji ugwu ekene adị m anụ ya and a chọrọ isi gị ọzọ akwa ejo mmere ma na anụ ya sị na anụ ya so ị na-anụ na onye bichiri ụzọ ji ugwu ekene nsị gị mbara adị m anụ ya ị na-anụkwa o mechiri nga o si aga ọ nọ n'iro na-ajụ ha na de abụrụ m onye agụata ife anyị na-asụ bụ si agụata enwe ka anyị si ekwu o mechiri nga o si aga o mechiri ebe o si agafe nga o si bụ onye ndị aba ada asụnụ nga o si nsogbu adị aba with the transactional tradition mobile tradition no problem I accepted mana were mana Achina wa obodo pụrụ iche ya mere nji kpọọ gị na Gbam na-agụ ata maka na ife ị na-eme bịa dị ụwa niile mma enwere vidio gị mfụ ije ọsọ ịtọgbọ ọkụ ife nne dị na ya onye ọbụla esi ebe a wee na-eli enwe ụfọdụ na-emenwuzie maka na fa na-atụ ibefe ụjọ eme gbuo nwanne ya ma otilivansi kedu the importance of that communalism that communal eji nwee antem a na-akpọ lee ka o si dị mma bụ mmekọrịta nke ụmụnne mana ịma ihe niile bịara digitalized nwanne a na-atụzi nwanne ya ụjọ but all the cost of our parents because itolite mma ga-asị gị
ọsị m ga-ahụkwa gị be Teresa mmee gị ihe m ga-eme gị ọsị m ga-ahụkwa gị be ndị a like now ịbịa na be anyị enwere ndị ada abata be anyị as in family member m na-aza the same surname with me na ha abata be anyị because of gịnị ihe a gwara fa nne na nna so always a very big problem from the parents that thing ifuru anyị mee bụ ndị enyi all part of otu Achina si agba Christmas anata asị gị nna Chijioke anyị abịakwa bego ngị nwaanyị echi ngị nwaanyị echi ha bụ ụtụtụ you give us our traditional food not a prepared rice yes ije eghe ịhụ ọjị iyi akwa ya ọkụ na mbara bụ na ọkwa ya emeghe ịhụ ya na kitchen ịhụ ya na kitchen the flavor agaghị apụtacha yes iyi apụta na mbara something ịma ada eme ịpụta na mbara so for you to do it in mbara all celebration ka ọnwụ to ịbịa na mbara ịhụ ọ dị ji mee mmanụ weta ụkpaka weta ọtazi suo awa ya nke ahụ anyị mere English dị ya otu esi eme ịtụọ ihe na iweta akwụ unere ịtụọ ya na elu tebụl awa dị ji de weta mọta odo tinye dị mmanụ tinye ụkpaka tinye ọtazi tọnụ eweta nnu onye ọbụla bịa manya aka so ndị banyị na-asị gị bịa manya aka n'ite ọmụmụ bịa kuru nwa bịa were ọmụmụ bịa were ọganihu ịmanya aka gị ikuru eji ịmanya aka gị ikuru ego ịmanya aka gị mata nke a so were ihe ọma na eme the ritual the sacrifice ọ na-aga so that communal onye aka ya adịghị ọcha ama nkwedibịa manya aka soro rie ji ahụ because ịmara awụ na enwe ka esi ahụta gị n'obodo ịbịa ha na ya soletikwa onwe gị because the highest court enwe n'ụwa conscience so ịbịa conscience gị ya agwa gị na ọ na-akwa ndị enweghị otu onye Achina dị ibe na-amara that is why this government tiri law na enwe ndị ahụrụ bụ na akpụrụ PG because ị gaghị asị m na enwe ihe na-eme na PG amara ọsọ agaghị enye na onye abroad PG ọ ya enwerịrị yes so that communal ifo bụ a very strong communal na bai emechaa ya taa gara beda abụọ ya eme ya the next day nnukwu bụ onye ọzọ and ọgwụkwa ịma ọwụ ebe ọ na akụrụ gbamgbam ka a na-aba yes enwe ebe ya wee kọọ gbamgbam ma ngị ma gbamgbam gị nọrọ yes enwe ndị ọgaranya na-emechi geeti ha anaghị emeghe geeti emeghe mana ọgaranya nke a na-awalọta ya meghe geeti cheki ebe ndị mmadụ juru de cheki nke a na-emechi geeti yes so ihe niile gbasarakwa ya ihe mmechi onye nke na-emeghe emeghe ihe niile gbasara ihe ọbụla ọ hụrụ ya meghe ya ihe ọbụla ọ fụrụ ya meghe so that thing ifuru is a true culture and identity of Achina Idegwe Gbobere Ọka Asaga Anwụ. ka efe inwe gwa ndị na-atụ ụjọ ịna village ka efe inwe ndị na-efere na village bụ ihe ndị mpa mmadụ na mma mmadụ no local no ihe ndị Igbotic. What do you think they are missing? They are missing a lot. Now go to the person gas in the village bụ ekeyik ya kwuo na ojighị ego ka amara ka a ga-echi tụrụ ego nyere ya aka ego moto enweghị nchefuru Achina love Christmas so much na isi Lagos alọta Achina 60,000 naira ndị Achina nọ Lagos were tinye 4 luxurious bus nnata na ọnụna a teacher date ọkwa nke dị comfortable nke bụ AC ọkwa ajaguda ọkwa ajaguda ahụ GUO kara aka kpụ ọkụ n'ọnụ ibunata ebunata na ibunakwa ha ebuna so mana ị ga-ahụ ndị abụrụ ọnụ ha ga-asị gị na ha achọ na ndị ha ji akara aka ha emeju mana iji 1 naira akara aka ga adị mma ijikwa ha kpata ego iji akara aka ga adị mma kpata akara aka gị dị mma sị matter of fact enwee 60,000 na akaụntụ akara aka ga adị mma na achị nara gị e provide nwu 60,000 ka akwụ ego moto ọ bụ nke ị ga-eri ọ bụ nke ị ga-eji mee n'okotoko ma gote ihe because a sị gị ọrụ oyibo dị mma ndị na village amara mana ọrụ oyibo adịghị mma ndị na village ga-ama mana ọ dị mma village a na-egolini yes because onye nọ n'ama nọdụrụ onye nọ n'ụlọ onye nọ n'ụlọ nọdụrụ onye nọ n'ama so ndị be iwere hụ the flavor Christmas how we cherish Christmas by etiri moto orukwe mgbe eji ana
the same motor abịakwa everybody don't pay just free akpa gị megịnị Donye. go and make your findings ọ ka isi cherish Christmas anyị nwere moto na-ebunata ịchọgodo ibu just for Christmas a donye ihe ọbụla eche ka ebunatara gị so Achina na-eme nwanne ọfụma kama ọ ndị mma anyị esere na mpa anyị esere m mere onwe ha a na-emis that flavor Achina alakwa na eji egbu gị ụmụnna dị too bad nna enwere onye ga-eme weta atọ ụmụnna ụmụnna dị too bad ụkwa ihe ominu na mpa gị dịkwa too bad kọsụ mpa gị so na ụmụnna mpa gị ha karacha zere nwụọ gị nwa abaịkwa na ụmụnna damit ịdịkwa too bad so kezi ndị ụmụnna dị too bad a your grandfather nọ na ya your father nọ na ya your great grandfather was a part of the ụmụnna your uncles wụkwa ndị ụmụnna so ha niile dị too bad including you ịdịkwa too bad so mgbe mma gị na-akọrọ gị ihe anyị na-ajụkwa ya question abana be onye a na ofu onye siere ọra ga-eri nkwe mana ọra siere ofu onye so onye anaghị alata Christmas 85% of them are as a result of what the parents implies in their brain anyị concrete ya n'ime ha kwere na ya na-eme ya ọ bụrụ problem nyerefa then ha na-enezi ya ha na-asị enwere one of my brother a na-akpọ onye nọrọ this year ọ naghị anọta ụlọ ihe ana m ama ya njakịrị afọ ya bọni ọkpara ọnụ ana m ada akọ ya ọnụ sị mgbe o ji anọta ụlọ ma mmadụ ọnwụrụ that is the only time he comes back that's mmadụ nwụọ ya anata inwe ike efu ya ebe a na-agba nkwụ les ma mmadụ ọnwụrụ then the worst person bụzi onye nke a na-akpọ Chibuike mmadụ nwụọ ya anata tụanese njuzi nke anyị natara na the last time ọ natara bụ mgbe ma nkụ nwụrụ onye nke a chiri m ọzọ agụ nke anyị latara onye ga-anwụ next ihe anata maka ama ị na-alata Christmas kọsa akwara dat my uncle na February sị ama Christmas ị naghị anata pịa mpa ya nwụọ mkpọ sị ya mpa ga-enwere ahụgo nri ị ga-eji natakwa ọzọ maka ịnatabegwe ka mgbe anyị lara ya anata mgbe mpa ya akwasị ya mpa ya 2 Christmas ga-atịrị ntị ha afa ị naghị anata ya sị ego adị sị ebe ka isi ewetata ego ma mmadụ nwụọ ọnkụl ya nwụọ ya alata Christmas a nsele onye ga-anwụ nes ọ dị ka ọmụma gị inwe ike nlata ebe ihe ha anọgide nata Christmas les ma mmadụ ọnwụrụ so that my brother Bonny now came mgbe anyị na-egbu efi kpụcha the flavors argument dị na-egbu efi ihe ndị na ọmara and ogbu efi ka ọ bụ mana ọmara na ana mmadụ na egbu anụ na a na-achịtara ya anụ ya akpọ ya afa achịrị anụ eno and ada enye mmanya nọ na village and all that so ọfụcha sị ọ ihe na-emenụ so na mmadụ na a na-ada akpọdo ya achịrị anụ in his absent a na-ada akpọ ya so ọ sị okay ọkpọ nsị this is the best Christmas ihe ọ nọ n'ụlọ 3 weeks ihe ọ na-emetụbe no jupụta ya eme ya aghara ị na-anata ụlọ so ifuna the idea of coming back home ị na-agụ ya anata meeting August meeting like somebody like me ana m aga August meeting enwe nke a na-eme m ada aga ọ bụrụ na m awụga village man but ị na-eme Achina ana m eme Achina eme abụghị m onye Achina ana m emechi ike. Good news! From anywhere you are in the world, you can now be our guest on Gbam. As long as you have an internet connection and a mobile device, you can now be interviewed from our studio anywhere in the world. Contact the numbers on your screen to book a session with us. So, onye bụ onye Achina ma onye bụ onye ọbụla ịbụ ị naghị alaba ụnụ ịbụrụkwa onye ebe ahụ. So, a sị na nwoke ọbụla mmụọ ọbụla nwaanyị na-afụrụ ọja ọ na-ezuzu ezu mmụọ ọbụla nwaanyị kwadoro nsọ so nwoke ọbụla nwaanyị na-edu chefuwe ma mma ma nwunye ma nwanne gị nwaanyị nwa nso nwaanyị na-edu gị nwaanyị chefuwe ị na-ege efifa na-ekwu ebe ụla gị ngị eji aka gị nwụọ ha nwa ga-ebechukwa n'akwa tikwe bọket na nakwa ego ọnwụ o wutekakwa ha na ịnwụrụ mana aka ha na bere ya bọket adịrịkwa ha na mpara
ezi ihe na-anara ego ebe ọ precious person nwụrụ obi kwesịrị ịgbụwa gị ịba kpọchie onwe ụzọ ekwesịghị ịhụ gị anya mana ị ga-akwado ọfụma yiri white gị tii ha bọket n'ihu ọkpa gị narakwa ego ifu na enwenye ndị ala agwa ya so that is why chief nwụọ ihu ebe chief nwụrụ ebe ịhụ na-ahụ ebe a na-akwanye dịka omere ọra 1 ma ọ bụ ideji mba ị na-ahụ ka nwunye ha na-adị nwunye ha na-ebe akwa nwunye ha enweghị ike ibe akwa ha na-akwadosi ike jebe ezigbo white material galara ọnụ ya dị nwere ike ịnọcha 18,000 ya bee 5 years kwa ya na-akwụ n'ala ute ezigbo glaasị dị oke black ịhụ ndị otu ya ha kwakwa the same bee akwa mba ya ka ị gara anụ ịkpọ bịa ata ya aja niile ọ bịaruo dị ya na-etu di ya ide jee gị nke ọma enwe ihe na-eme egekwara ihe ndị mmadụ na-ekwu enweghị onye gburu gị ọnwụ chi nke nwụrụ jebe ihe ọ na-ekwu ihe ahụ maka ide edemere ihe were ala awọrị na I am there your legacy must continue legacy ihe ebe ego niile na ọnọdụ na-enye ike so ide jee ije gị nke ọma to meet to part no more oyibo na-ada ka ịhụ ndị enyi ya kpụchakwa glaasị iwe ta na-akụ ya aka osodieme otugo osodieme a na-ala adụzi osodieme maka ọ nọ in charge ya bụrụ na ogbe nwụrụ akwa na-ahịọ ọnwụ ime eme arụ pachibike nwanyị onye ka ịhapụ onye gburu gị ọ gaghị natara ya na mmale azịza anaghị m atịrị gị aja niile maka ekwetebeghị m nwụrụ anwụ kama were azịza ọ bụ nwoke ọ bụ nwaanyị zaba ya zaa ya na eke zaa ya na orie zaa ya na afọ zaa ya na nkwọ ọ gaghị natara ya na mma ịnwụ hapụrụ m ụmụazị naanị m mụnwa bụ mma Chibuike nsogbu adịghị gịnị ka nwaanyị na-ebere meghe ga-adị mee ya hapụrụ ọ dịghị ihe izi ihe mgbu ebe ọ dịghị ihe izi aja gịrị ka ị na-asị atị aja ebeghị so efugo ya so na ọ na-adị mma yes mmadụ iso na ihe ibi ya na-eme yes that is why some governors are using the youth to work to tell them how important it is ịpụta so nne na nna ọbụla hapụ na nwụnụ once ha gafego 18 years nwa okorobịa ọbụla na-ekpete nwaanyị abụrụ na mmadụ kpete nwaanyị mara na iri egoro nchekwa gaa na ya because ị gaa wute atụ nchekwa gị evute ọrịa ịmacha ihe niile ịbụrụgo mmadụ yes ịbụrụgo mmadụ so that is that on that ikwuru okwu ụmụnna kedu importance mmadụ kwesịrị ịma about his kindred associate with ndị ụmụnne ya kedu uru ọ bara nwoke Igbo kpọrọ onye Igbo ị na-emekọta with ndị ụmụnne ya na-ejelu ndị ụmụnne ya nso na-eje meeting ndị na ya na-atọ ụtọ ụmụnna kedu uru ife ili ọ bara onye Igbo kpọrọ onye Igbo onye ọbụla bụ onye Igbo automatically you come from somewhere so ịbụrụgo onye ụmụnna yes otu a nsị gị na abụ m onye ụmụ Ọkwara yes na abụ ụdụm ebele Achina yes ịbịa ụmụ Ọkwara aha as ụmụnna ime ụlọ nwere meeting then abụ ụdụm as a village nwekwara meeting ha then ebele as village kwa nọ n'ime Achina nwere ihe ụmụnna ka ha niile bụ you cannot do without ụmụnna na okay o kwusiwe ike asị gị kedu ihe ụmụnna kwuru so ebe ka a ga-anọzikwu ya ma ọ bụrụ na ewu part of the ụmụnna yes so the importance of ụmụnna orika ole ka m ga-akpọghara ibie but because of the bad eggs ekwezighị ndị young ones ma ede ụmụnna because enwere ike ị ga na-anụ ala adịghị mma oru ndị nze enwere mata ị ga-abịa iweta eri awa ya abalị enwere ihe a na-akpa awa ya abalị eme meeting before meeting abịazie okeke azawa okafọ azawa okeke eji esi gị na okeke nwaanyị dị ntị njọ yes so ụmụnna bara ezigbo uru ebe a ka ị ga-esi bidonu asị onye Achina mbụ mma nzọnụ mma nnọkete mmapụta pụọ na Achina zọ president without the consent of ụmụnna bụ my root ebe m shiri pụta ụmụnna dị everywhere even ma na university
enwere ụmụnna na university ya abịazie CG president ebe imebe departmental election eme departmental election eme faculty isi ebe a win na agbakọta that means you are from somewhere kpatara ọja na since win na ịgbakọtara ya azụ ebe ahụ isi pụtanụ ụmụnna gị yes so enwe ebe ụmụnna adịrọ ọkwa ụmụnna gị ahụ ga-akpụkparị gị aja n'ukwu na ijere lụta nwaanyị ọgụ nwa lụrụ nwaanyị ọ ga-ekwụrụ ụgwọ ọhụụ nwunye gị ụmụnna kwụrụ ụgwọ ọhụụ iji ebebe ọhụụ ebebe ịkwụ ụgwọ ọhụụ mgbe aha asị ka a họrọ mmadụ n'ole baa na palọ gba ka a na prize ọhụụ Aisha koto okay ma ekwere ọhụụ Aisha nọ na my wife bụ ashawo ka gịnị ọhụụ ka m kwuru asị m ọhụụ ashawo atị m ọhụụ Aisha ekwere ya ọnụ na palọ mgbe aha asị ka a baa na palọ yes nna ndị abanye na anyị mmadụ 4 ndị ụmụnze mmadụ 4 ha baa n'ime ọhụ ya ka a na-akwụ ụgwọ mgbe anyị nọ n'iro den ịdị nọ enter there ọ akwụchazi ụgwọ akpọ gị so enweghị onye Igbo na-anọ ebe a na-akwụ ụgwọ ọhụ nwunye ya nọ so ifuru the power of ụmụnna ya eje a na-enyegodi gị ala obi mpa gị na-enye gị ala obi ọ ya akpọkwa ụmụnna mpa gị enweghị ike ịnahụcha ụra na kpọọ gị kpọọ nwanne gị pụta kere ụlọ ala no ụmụnna must be there ọ ya akpọ oku ụmụnna biko anachọkwa m ikere ụmụ m ihe ha witness ha bịa akpọ ndị ikwu nne gị echi akwa na ụmụnna ha dee kpọrọkwa mmadụ nna nwa Azụka ọ ga anyị nwoke sị na ọ na-ekere ụmụ Azụka ihe ha burukwe mma eme gịnị bịawa ụmụnna ndị ọgọ nna ọgọ anyị nwoke ya gị ya abịawa so ele onye Igbo ga-eme without ụmụnna is the origin of where you came from ịma mfe efe mana politics everywhere ị ga-esi na ụmụnna gị declare interest na-eme gịnị na-agbagote so tell me onye Igbo ṅụjuru mmiri ara afọ agaghị eji soro na ụmụnna ya rapụ ihe a na-akọrọ ya na ụmụnna dị bad yes ele onye adị bad na family onye nne ji gị na self problem they talk more of ụmụnna so the importance of ụmụnna in the life of onye ọbụla bụ onye Igbo bụ na ị ga-eso na ụmụnna na-eme ụmụnna soro na ya maka ndị ji that ụmụnna gacha you might be the next ya achọzi ọpụta n'aka gị ya mee gịnị ya mebie no mmadụ dugara gị ịlụta nwa ị ga-eduga na mmadụ ọlụta ụmụ gị na-amụ ka ya alụ nwa ọkwa ụmụnna ya eduga ha ọkpụ tọrọ ọkpụ ma mgbe nwere oge define ụdị ụmụnna generational yeah so is in fact ama English ga-eji were quantify ya ma ọ describe ya is there ọ dị there and ebe ha ka ọ dị enweghị ihe mmadụ ga-emenwe ya so ndị jikwata nke ha ọfụma ya na-atọ ụtọ dibịa na ba ebe a na-emete ụmụnna efu ọ bụrụ na ọ na kọmpadị aka na-eme kọmpadị niile a ga-echi moto eju n'iro a eju ọgasị a na-ememete ụmụnna ọ ya bụ ịpụtasị na ndị ụmụnna anyị ekwugo na onye ọbụla ga-aga lụ nwaanyị ma onye ọbụla na-aga akwụ ọgọ ga-agbata ọjị so ifu isi na ụmụnna dị ike ghara ịgbata ọjị 1000 ahụ ịma 1000 dị common na ihe si Ọka abịa ọ ihe si Lagos ga-abịa Enugu eni steeti ị nọ na-agba mbọ population si dị abịa cover godiri crowd idu ma gị bụ ọgọ gị mana ndị ga-anọ n'ihe owe ụmụnna and ị bịara ụdị ya ndị enyi gị ga-asị nna enwekwara onye ụmụnna ụnụ bịara na bikọs ọ bụrụ ihe ha ga-ebu ji kreti na akwa wite ọgbụrụ iji aga nnọọ ụmụnna alụtara dị inye ma ọla ụmụ ọkpụ ọha ya nọ n'ihu the power of ụmụnna then ndị agha bịara bụ ndị na-efe ego ha amaghị ebe a nọ gbu ha amaghị ebe a nọ li so enweghị gbasara ha ka ndị baa sị onye anọghị ebe a nọ li ọcha ịbụ oshi n'isi mana ị nọrọ ebe a nọ li isi n'ọkpa bikọs ị nọ maka ị nọ ebe a na-eke ngwugwu ekekọtakwuo gị so ụmụnna dị very very important
onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịla ebe gị identify ya with ụmụnna gị bata n'ihu ihe ahụ a na-asị gị na ụmụnna dị njọ ọ dịrị njọ tinye aka megịnị dozie ya ndị Abia steeti bụ aba ama mmụọ mana mụ na gị ọjọọ njọ ọ jere ma ala onye ọbụla tinye aka ka emegịnị edozi obodo anyị. that is it. That is that on that. And if akịta anyị na-ekwu bụ ife some people na-asịkwa na ọnya bụ omenala Igbo na ọnya bụ omenala ụmụnna ha bụ omenala. Listen, just take it anywhere. My school, my board, you must start from somewhere. You? ị nwere isi You nwere ebe ihe but they don't just come. Na ana m agụ na Nnamdi Azikiwe. Ọ na Nnamdi Azikiwe niile ka ị na-agụ. Ọ just a particular department. yes Ewu professor. Kwa theater ka ị mere, theater art. theater yes Ewu professor on theater art. Ndị ọga ajụ na masị kọ nga ịda. as simple as that. Because but ọ kwụna ofu Unizik ka anyị gụrụ. Bịa agụkwa na Unizik. anyị ma ebe ego Yeah, a very quality and high rated secondary school. No, school. Polytechnic. I have secondary school now. No, Polytechnic is not a secondary school. Glorified secondary school. No, it's not a glorified secondary school. It's an ordained Ordained what? university. Polytechnic. Yeah, I talk I know no be mama I just with P differentiate you just gara no one. Una chọrọ nsogbu. No. Ndị oko. I got that. We are not Ndoko, we are Oko Polytechnic. Odo oko kuno. Odo ndị oko kuno bụ. I have Ndoko. Okay, bụ ndị oko poly. Federal Polytechnic. Okay, bụ ndị oko Federal Polytechnic. Federal Polytechnic was school ndị federal wetere. Etinye n'oko. I'm ndị oko. What do you mean by ndị oko? Oko is a town. Oko dị na Delta. Isi ndị oko ya awụkwụ m Delta. Oko. Ifugo video Odumeje na-ekpere onye si Okopoli ekpere. Ọsị a university ọsị bịa ọsị awọsị Okopoli ọsị Okpopoli. Odumeje mana enweghị Okpopoli. He's just entertaining his guests. And in that video everybody will entertain. Okpopoli. Onye ọbụla dị entertained in that village. Gimezi oje ya Okpopoli wo Odumeje. No, ọnụ ihe kwuru na. Odechi ntị. Onye ma. The son of Odumeje ka akpọrọ UNN. Ya so UNN. Enwere UNN. And is there anything like UNN? UNN. But not UNN. I say malaria parasite. That's a say. Malaria parasite. That's all parasite. So Okpo, enweghị ihe dị ka Okpo. It's one of the best schools. Yeah. Where you can study mass comm and be happy. Why you can study mass comm and come out and become Again. a comedian. Yeah. An MC. So what is that? You want to go to theater art? Gịnị ka ị na-theater? Gịnị ka ị na-art? Ọmụ nwe ebe bịa program. Akwa gị nwe Gbam. Onye gụtara na theater art. Ihe anyị dara akụ mgbe adịrị gbam. Theater art na. Kwa ka ị kụrụ ya mgbe na-abata. Thank you. Mascom kwan. Mascom ekwesị na na NTA bụ na ABS. Ikwesị na lewa na-eti aka kparala mmadụ atọ ahụ na Nkwọ Nnewi. Gọọmenti n'ori aba. Gbam. Papa. Ọ dịgo ka ya dị. Anyị na MC Edu ka nọ ọzọ eze Chinedu na Latin. Ogbuefi na nke ikpeazụ a. But I prefer your three other titles. That Eze Obigade, Eze Obiechina, Eze Obidigbo. Hey, afa ndị Igbo. Ọ mmadụ bịa video one guy ha na-ekiri o wee sị na ndị Igbo na-aza afa. Na ọ bụ na ya bụ agụ ncha. Onwe afa nna akpọ agụ ncha. N'afa mmadụ za na agụmelia ncha. Hey! Oh God. Enwe nke na-azakwa ọkịka adịgbo. Ọkịka adịgbo gboo. Afa? Yes. Ọkịka adịbara gboo. Enwe ihe ga-emekata mụ na gị. Ị nọ na nke ha nọ na nke m. Gị na chi gị mụ na chi m. Ọkịka adịbara gboo. And ha na-atọ atọ. Ndị dị n'ọzọ ha na-atọ atọ. So Igbo, mba aha Igbo dị omimi. Ọ dịkwa omimi o. Aha Igbo. Onwe na-aza onye nọrọ.
ezigbo afia onye nọrọ ịnọgide ịfụ onye nọrọ ịnọkwute ịfụ enwe ndị nọgidere n'ọkwa ịfụ dị renovations ị na-afụ na Anambra State na infrastructure and all that enwe ndị anọkwute ihe yes nwe ndị nọgidere na-eme gịnị onye nọrọ mmiri nwere ose nọ ibiriga ndụ ịfụrụ gị ihe na o nwere ike na ọ bụ na ị ga-ebi 60 years old o nwere ike abịa n'ogide ebe enu gị ọkpa ma ọ bụ ịda stroke because ịbịa nnọte aka ịfụtakwa ihe aka ha Igbo esika enwe ife a na-akpọ ite ọgbọ is age grade nke dịkụ nsem ya na Achina and kedu ụlọ ọba thank you ite ọgbọ is to identify like anyị katọrọ ọgbọ na anyị na-eto ọgbọ every 3 years enwe ndị tere ọgbọ last a na-akpọ ofu obi age grade now ito ha n'ọgbọ iburugo ezigbo onye obodo ịchịbago oke because obodo chọọ iwe oke na a ga-ewe n'ọgbọ like ịbịa na be now I think ndị fọrọnụ the old days anyị nwere na-abụ Chukwunonye age grade Chukwunonye a na-agwa gị na-agọzi 110 115 years old mmadụ ka nọ 100 ndị anyị nwere mmadụ na-aba I think o nwere onye nkụzi onye nkụzi somebody ma Christian Dike na yo baba na Canada test and see na Montreal Canada test and see kitchen mpia onye nkụzi aka na ndụ na yo baba ọ dị ka Chukwu na age grade so Chukwu na nya ha dị ka ọha atụrụ onye achọ na nke onye achọ na ntọrọ ha then abata na omenwa age grade from omenwa abata na agha nyere uche agha nyere uche na anụkwa afa yes ndị amụrụ mgbe agha na 1940 don't give them sense yes na agha nyere uche is age grade my father so from agha nyere uche aha enwe Igwebike njikọ ọka from there enwe anya Igbo ofu from anyị ofu age grade enwe Achina Amaka from Achina Amaka enwe Achina Akwurugo from Achina Akwurugo enwe Ọganihu age grade from Ọganiru enwe anya Igbo Ife Achina ji afọ ụzọ anya Igbo Ife aha bụ the masị gị ha wa bụ the largest strongest as in ha ji ọkwa formidable force ka a na-akpọ as in their age grade their outing was one of the best ndị na kpara ha tọchara ya afọ nke ha mana ndị a ha ruru 1000 plus in number wee pụta and the mee ife ịrịba ama ka na-emekwa ruo taa in fact as long as Achina is concerned ayi ife after ayi ife ejigere the others follows ha ji ego ha ji ọgwụ ha dị iro ha dị obiọma enweghị ihe ị chọrọ ị ga-enweta n'ime ha nwere ọnụ na gọọmenti nwee ọnụ na biznes mee enweghị ihe ị chọrọ na mmadụ ha nwere and the community infrastructure dị ha n'obi ọganihu Achina dị ha n'obi so ha na-eme Achina eme so ọ ha nwa that Christmas a ịfụrụ na-atọ ụtọ ebe aha if anyị donso bịara ọ anyị ife age grade bidoro n'isi na ha nwa bidoro ya they are the origin of it through the administration of Barrister Chita Ezane when he was the president of Achina. That was the only time we have an elected youth president, and an I with age grade member was elected as the president. So I want to put that tomato. Eba haji the hot. Patara was the only was it as in by now 1 7 8. And you have na sa na put as there.
because I'm out till 4-3. nke ụtụ Yes, a na-egburu ya efi, a na-egbucha efi na-eke ndị mmadụ. A na-eri ezigbo oriri. So that age grade has done a lot. O mepere so many people anya. So after their think 9 years, ha tọgo ndị mmadụ na ofu obi age grade, which is ndị pụtara kịta. So the next people ga-aba anyị nwa. Unu ka nwatakịrị. Awụ nwatakịrị na village. Na village. Kedu afọ unu na-aza? Ayo form one form my face. Ayo agagodi si na village. Okay. Form nwagodi. Okay. If the sense of ụmụnna kwa. Yes. Ya alakwa na your root. Si ebe ha bido. Identify ya. Yes. Before apụta ọnụ ọgụ n'atọ, that is the 3 villages that made up Achina. Ebele Umueleka and Umuezi. 3 villages. That made up Achina Town Union. So when you mmadụ sị gị ọ bụ onye Achina si ya ka ebe bụ na Achina. Ana m alụ nwaanyị na Ebele, ana m alụ nwaanyị na Umuezi, ana m alụ nwaanyị na Umueleke. Umueleke, Umuezi and Ebele. Ebele bụ anyị nwa. Okay. Anyị nwa isi, anyị nwa ụdị Okpara Achina. So Ebele tọrọ Umueleke. Umueleke tọrọ Umuezi. But Umuezi kacha dị populated. Ha buru ibu. Then Ebele ka jide ego. Ebele ji ego ochie. Ochie men. Mana Umuezi nwere ebu nwee mpụ. Umuezi ha nwere ebu nwee mpụ. As in nkịta na. Na kikpeazụ a. Ha achị flag. Others follows. Ịchọ na obodo oyibo chọọ ma na akwụkwọ chọọ ihe ọbụla ị chọrọ batawa na Umuezi. Ama nwere onye na-eme nshi mana asa achị ya ahụ. Enweghị ihe enwe. Umuezi abai. They are the capital of Achina in short. As simple as that. Odeji nwa Anambra ọka Achina Umuezi. That in fact that's the summarize. It doesn't work in everywhere, but that is the naked truth. So I nwa ka o ruru na I form cha pụta. Ajegwa n'igwe. Ihe a na-akpa na youth empowerment. O jiri mbụbọ as na jiri ọfịa. Onwebeghị ebe anyị so. Ejighị anyị akpa alụ na igwe kpoo ka ọma mkpa anyị. So ihe anyị nọ na village na-achọ ịsụ hall akpa anyị. Manual ịbịa. Level anyị nọ na. Like enwe ihe nna anụ na achọrọ commission by eye clinic na our health this thing. Na wo na ọhịa dị ebe a na-akpa anyị ọrụ. I will the youth. Adun ga-apụta. Anyị na-atọ ụtọ enwere ihe anyị wụrụ obodo. Mara igwecha ịgba ọfala na ekere ji grade ụtọ. A ga-ekere m. Sọsọ ụmụnna ka m ga-atụ. Enwere m eji grade. So mana ndị eji grade ya atọ ụmụnna tụọ eji grade. So anyị na-eto ọgbọ ọfụma achọrọ na-eto ọgbọ ọfụma. Kwa ifo ka nsị gụọrọ gị na ihe ahụ ebe mmadụ enwekwe ndị tọrọ ndị a. Amacha m aha ndị dị ndị tọkụ mara ọfa aha ndị nwegwara ahụ. Ịba na ọgbọ kedu ụlọ ifili n'ọba maka ndị na-ada aba n'ọgbọ? Ya bụ eji mmadụ obodo ebe a ka ị ya mana ebe iso. Mana ndị gị na ha bụ uri eburu ibu. Enwe ndị si ebe enweta ezigbo contact. Enwe ndị si ebe enweta upliftment na business or in anything ha na-eme. And ito ọgbaba ihe constitution anyị bụ 5 years. Like ọ bụrụ na ndị a pụtara na kwụsịrị na 84. Ị mara na ndị anyị nwa ga-apụtara ga-ewe 85. Ndị amụrụ 85, 86, 87, 88 and 89. Okay, 5 years. Yes. So mana ị bịakwa di a na-asị gị na eburu abụrụ ọdịka. Ọgbọ abụrụ ọdịka because ịbata dị ịma ndị tọrọ gị. Like n'ime from 85 to 89 ya mkpọrọ gị na abata dị a ndị amụrụ 85 ma onwe ha, ndị 86 ma onwe ha, 87 ma onwe ha, 88 ma onwe ha, 89 ma onwe ha. So abịa nọ onye 89 na-ama na ndị agwa senior brother. But ha niile bụ ofu ọgbọ. Age grade. Akweghị grade. A grade ha grade. Grade. Na the same age. So anyị na-eto ọgbọ ọfụma. Ụmụ ife a ka eji wee masị alụ ndị Igbo. And ya mee nji wee bịa asị gị ka ị nọ ya la tata ka anyị kwuo nya bụ ife because ama m na ịbụ onye ife omenala na-amasị, ife Igbo na-amasị. And ị na-emekwu ife onyonyo ị na-asụ Igbo na-asụkwu ya ọfụma, na-asụ ya bụ agụata ọfụma. Na-asụcha Achina ike. Na-asụ edu na nchịkọta enwefe na-akpọ take your time.
enwe ike ọ bụ na enwe ife anyị na-ajụrụ ịchọ ka ịkpatụ aka ma ọ bụ nwee nke ikwu bụ ịchọkwa ka ị emphasize ya on ma ọ na ị nwekwara ekene ma ọ bụ na ị nwere onye gịnị ya onye chọọ ịnyọchalụ onyinyo ama mbeda ma ụna mfe bụ ịnyọ onyinyo mba ndị mụ na ha ji okwu na ndị mụ na ha ji okwu na bụ ndị Agalaeze Chukwu. Okay. Agalaeze Chukwu is a town dị na Agụata le local government secretariat la Agalaeze Chukwu. So ha nụgodi ya now because ọ ya ebido very soon. Onye ọbụla bụ onye Agalaeze Chukwu ga-eme ntị mụ na unu nwere mmata serious mmata and ọ bụrụ na ha react so fast ama ekwu ihe ga-abụ nkwucha ya hapụzie na ebe nna ama ebe nọ ebe m ga-anọ ma nkwucha dị okwu hapụzie ịdị aware. Yes, mana Agalaeze Chukwu they should wait for me. Na nke ọma kọ na nke ọjọọ Ha chere m na ọ bụrụ na ha emeghe maka asị ihe ọjọọ gbaa afọ ọ bụrụ omenala and because ihe njikwa ihe ha hapụrụ omenala menwe omenelu ha hapụrụ omenala menwe omenelu a particular family na data Agalaeze Chukwu. So ọ bụrụ na ha emeghe ihe ha kwesịrị ime mụ na ha ya eburu ya n'ihu akwụkwọ mba ụwa niile anụ ya. Nke abụọ ka nkelegoro gị n'ụzọ pụrụ iche ngwa wepụtara this idea because iwepụtakwa idea abụrụkwa obere ije na maka asụ let us ga-abụrụzi ije ofu onye so Chukwu gọzie gị anyekwuo gị ụbụrụ ọ dakata gbamgbam ya da gbumgbumgbumgbum ọ da ma gbumgbumgbum anyị mara ịkwapụwago ọpụpụ ga-erugo. So I really appreciate. Then na-ekenezi ndị ome ka ọ dị mma na ndụ m ka nkene gị egwe ekele gị na ndị Gbam kenekwuo gị na ndị ome ka ọ dị mma because mgbe ịfụrụ nke nwanne gị na-eme si ya bịa. Yes. Nwekwere ihe ọzọ money is not everything. Yes. Mana ịhụ nke nwanne gị na-eme and ịma na ọ ma eme ya kwere na ọ ma eme ya enwekwe love ka ya. Yes. Mana ihe I describe as love ya ọ naghị enye m ego o nwego ego ọ na-enye m 1 naira kamgbe m ji mara onye tụbe m 1 naira. Yes. Enyemekwa gị ego ahụ ya nwere ebe a ga-enyere gị so ọ na-eyuzu akara aka gị nwebụkwa ihe ọ bụ mgbe ijere na m ego a gị na-arị so ha na-eyuzu egokwe dị akara aka. So I want to thank you. We have done a lot. I think the first skit mere with you and your family, no, your fiancé then, yes, now your wife, and may he so rest in peace. Yes, amen. Spencer. I want to make healthy living a culture in our society. The time to make exercise, you sweat. That sweat is very important. Ibana garden, bela ni very natural food. Or if your body need it, just new abona day to chukusike. Tiekwo ifenele. Tiekwo ifenele. So that skit really went viral. Ogedu kedidi ife a na-etinye n'elu ife a Spencer were tie edu anwụkwa m ọkwa ọkụkọ Igbo ka ịkpọ ọ redio Igba iji redio bịa. May he so rest in peace. Amen. May he so rest in peace. Amen. So mụ na unu ebidogo since yes mgbe a na-azakọ so video call mụ na unu ebidogo since. So I want to thank you. You're welcome. I want to thank you. You have really given me a platform. Yes. So God bless you. Amen. I want to thank my wife who gave me the opportunity. To be alive. Oh, eh? To be alive. What do you mean? I think of. We get you go no gina I ichefugo. I'm meeting you. We should thank our wife for him not to be alive. For accepting to marry us. Okay. Or be easy. I back in 2427. Yes. After here, other engagement. Yes. Other meetings. Yes. So for them to accept to marry us, or easy. So my wife, Adu kuna daddy orama. Lawless Achina. God bless you. God bless you. Amen. For accepting to marry Jegede. Yes. Man, I ain't a Mm. When on a microphone, man.
Yes. mgbe ọ na ikoli akpa Yes. ana m eje ebe a All movement. ana m eje ebe a All ana m eje movement. ebe a ana m eje ebe a so ọ dịrị izi na-ekenezi the crews the cast and crew of this Gbam. Daalụ. Yes. Daalụ. Chineke ya edeme ha Daalụ. maka na aka mere azụ ọgba nkụrụ. Yes. All my supporters ndị ọga m niile ndị ome ka ọ dị mma ndị na-agbara nkerezi na lamp aga m akpọ ole gara ole ahụ mkpawa afọ ahụ erika Bakali. erika ma ebido na ome mma oke ọha ahụ dị mma ka ma ebido na Malachi ka ma ebido na The Santos ka ma ebido na Akajugo Pactonia ka ma ebido na Emeka Otu Igba ka ma ebido na Obieli Family ka ma ebido na Ife dị ọra mma na ala Achina ebe m ga-ebido Where you live? ka ma ebido na Ask Small Boy olee onye mma ha kpọghara ibe ya ndị na-eme ekishọn ọ na-aga ka ma ebido na Okwute Ụmụuchu ka ma ebido na Imex Aluminium onye ụbọchị izizi ebe m ga-ebido ka ma ebido na Chuki GSS nwanne nke m Chimereze na ala Achina nwanne m ezigbo nwanne m ka m ebido na Chidi Opet Ọchịna nwata ka m ebido na Mega Agụata bụ Dr. Chibeze Afọbụike kedu ebe m ga-ebido mmadụ ka nkụ mmadụ ka ndị nchetara ndị m echeta ka m ebido na Oji Omeọgọ Adanọfịa na Ụmụnri kedu ebe m ga-ebido aka nkụ ka m ebido na nwa Chimereze na nwa Chidemere na New York. Yes, Ozed Amaka aka mmadụ arịka so Chukwu gọzie onye ọbụla ndị nchetara ndị m echeta Chukwu gọzie ha. Den nke isi ma enwere ihe ịjụ m kwesịrị ikwu mgbe anyị na-ajụ m maka ụmụnna anyị mere nke ịkpatụrụ m aka na diọkpara. Okay. Diọkpara ịma fundamental problem enwere n'ala Igbo diọkpara. True of us. Ị gaghị ekweta maka iwu diọkpara. Abọga ndị ọkpara nọ na diọkpara anyị nwụ mbụza diọkpara. Ọ nọchiri Obi ka ewu. Mana adịmala ke ịnala ya ife amụnyere ya na ya. Mana ọ mụtara nwa. Ọ mụtara. Ọnụrụ dị nwaanyị. Ewu diọkpara by virtue. Yes. By situation. Diọkpara ga-enwe ishi. Ewu useless diọkpara. God bless you. Na asị na onye kọghị ọnụ mgbe asị ya God bless you. God bless you. Akwụkwọ akịta enwekwe ka ya akọghị sị nwoke ka ihe ikwudiri ebe dị. Kọkere ya ọfụma. So, ị na-ala village ọ bụrụ ụta. You are not born to be diọkpara. So I accepted. Mana chike na ọzọ anyị kwuru ka mara ma ọ ga-abata gị ahụ. So, enweghị nna ayọ. Achọrọ m ịyọ ndị diọkpara. Anaghị echi dịtị na-echi. Ahụtụbeghị m onye echiri diọkpara. Otu esi emu diọkpara ka esi emu onye na-abụrụ diọkpara. Yes. Ofu nne mụrụ mmadụ na-abụọ. Yes. You understand? So, mana ka ha si eteki dị diọkpara. And ịbịa ọ bụrụ na abịa ihe diọkpara 60% of them anaghị enwe ego. Ọ 40% na-enwe ego. Ifugo 60% abịa na-awụ isi. Then ọ bụrụ na ayọcha ndị diọkpara ha butuo ego ha ka ha na ndị obere mee nwanne. You understand? Then ike ana mana ọha na-eke ana ọ bụrụ na mpa na ha ọkwa ha nwa ji ma ntụ like ndị mpa ha nwụrụ n'oge. Yes. Ọha nwa ga-eke ana. Yes. If they will hold the land. Ama nkwekie ogo kwe ya ego. Yes. Inheritance. Kenye ni nwanne gị ihe obe ya na ọ bụrụ problem. O wekesị gị ịgba aka abịa asị nye gị ala. Is that not a sacrilege? Diọkpara nne gị na-asị gị ịgba aka were abịa asị m na nye gị ala. Anụ unu. Ana anyị mpa isi na nke anyị. Ego ha ego ala enwe ha akwụkwọ. Uche na enwe ke the young one the smart can collide with the father. Ejeme akwụkwọ ofu. Mpa gị bịa sị gị na ore na-elekwa akwụkwọ shepa ka ihe shepa aka ọsọ nwe gị akwụkwọ. So, and ka esi eke ana. Ekwesịrị achị ike ala diọkpara na ụmụnne echi ike ala. Akpa ọsọ ya mesha ala. Ekwuo olede alara. Ife ekebe. Na-abụrụ diọkpara nọ na nwere ike na fence ebe unu bi ebe a gbara fence ọ dị 4 plot. Ihe unu nweziri outside 4.
and n'ime fa ahụ aka fọrọ nwoke na-atọ so ụnụ dị nwoke na-anọ total ifu nke dị ọkpara sị gị ka onye ebe a ka onye ebe a ka onye ebe a o kechaa na ịtọ ka ọ fọrọ 1 plot of ọnụ ya sị gị ebe ọ ga na-ahafu agbụgbọ azụ ihe ọ zatara n'ime 4 plot ọ ga-ahafuwe na 1 plot sị gị ebe ọ ga na-akọ ihe ijikwe 4 plot then mmadụ ịtaz ijekwe kete ihe dị it doesn't supposed to be like that ofu nne mụrụ ndị a Yes. asọvee ya ikere nwanne gị ihe wite obi ọcha that entitlement is what pisses me off. Kedu ihe iji abịa asị m na nye gị ala ịgba aka bịa so nje ekpụta ewu were nara gị ihe ruoro mụ na gị ihe mụ na gị so nwere. Yes. So that thing is very bad. That entitlement that enwekwere ezigbo dị ọkpara enwekwere good ones so maka Chukwu afụgo m the good ones ọkwa ha nọ n'ihu ndị ọzọ na-eso ha afụgo the good ones try as much as possible na-akwụnwacha ụmụnne ha ọkwụwa ga-eda ya akwụnwakwa gị ọntịrị gị kwụrụ ya wepụ aka ebe ị nọ. Yes. Ọ bụkwa ndị akwụnwa ada ewepụ aka. So as onye Igbo let us all join hands. Asị na sị na-ekpere ha ekpere na iwu dị ọkpara adịghị izi ọhịa m nụrụ ụfọdụ na-ekwu na iwu dị ọkpara adịghị izi. Do you feel like there's something needs on the ọkpara enwe ndị na-efe ide na ha na-enwekarị spiritual forces? Spiritual forces from ihe ndị ala ihe ndị nna nna ọdụ no ihe abụ imagination. Right? Ịma na ịdaba adaghị eche ofu ebe bido aka edeshi aka ike like one person na ofu onye na-eme ọfụma ọ na-eme ezigbo ọfụma so na ọfụma ahụ ọ na-eme o chetaghị na chie na a na-enye ya nri ihe gawa somehow ya sị na ọ nidiri inye chie nri. So when we were discussing it one voice jụọ sị mgbe anyị na-emekwa n'ọfụma ị na-enyekwa chi gị nri ya sị ajụ na ụda ajụ ahụ ya sị ya na ọ bụrụ ya uchi gị weta nri a mma aghọrọ m ga-ama gị weta nri anwa ị gaghị ahụ ụzọ la mgbe iji inyeghị m nri ya agwụ gị n'aka gị bịa enye m nri ka m mepere gị ụzọ ka ị nwetawekwa ego ka ị pụkwa ya sị ya ọ bụrụ ga-ewuchi ahụ ị ga-ekwe mepe ụzọ ahụ. So they normally believe in all those things, forces against them and behind them, and they normally believe na like Rafa. And the amami ha ja lokatara why the controversial why na compromise ha. Okay. Why na compromise ha too much. Mami ha dey pick take such why. Ndị ọkpara? Yes, it's only few. Na the lucky. Na the lucky. Loto se di eme. As lota neck. Aka nwoke o issue. Why wo neck. Na-atọ luterela ọgọ nwoke mbakwa ọgụ ihe ọ na-aza mbakwa ọgụ ya mpa nwunye m ya na-akpa mbakwa ọgụ ịtụọ ya mbakwa ọgụ ya sị unu je lụọ onwe ya gbasara ya ije ha na kweta ọgụ taa iwe onye abana jee ifite dunu kweta ọgụ ya sị jee lụọ onye akpakwana ya so ịtụọ mbakwa ọgụ ya sị jee nụ lụọ mbata one day sị ya keke ime ya sị ma ọ dị mma m sị ọgọ gị nwoke ọgọ nwaanyị kwanụ bụ nwunye gị ya sị ma ahụ adịkwanụ ya nna nna emete n'ebere iwere hụ nwoke o nna ya nsị nna anyị ọgọ nwa ya sị ma ịma ihe ọgọ nwoke gwara m ọ gwana ka o kwesịrị otu o kwesịrị isi dị azị na ahụ na-egbu ya wụ ihe kwesịrị ekwesị na ọ bụghị isi trela kwesịrị imebi na ọta ya ma ọ bụ asị gị ofu ihe mere na kaburetọ so that anụcha ya asị draiva ya baa mụ vukene moto ka ya mara ma ọ dịgo mma so na nwunye kwesịrị iri ahụ na ọnwụhụ ya nwawo mbakwa ọgụ so na kịta na-asị ya na-asị na a ga-ebuje hospital ọsụọ ka ibuje ma ọ bụrụ na ọnya nwawozi isi trela mebiri onye ga-anya trela ya apụ so nwunye ka ahụ kwesịrị igbu achịkata wachị mana onye kwesịrị ekwesị ọ bụghị isi trela ga-emebi isi trela mebie moto ya aga mana ọ bụrụ na azụ ka o si mebi arụ ọrụ asị gị start kene gaa ihu gaa azụ mgbe isi trela dị ndụ so na otu o si kwesịrị dị ọrịa ọgbake ka o si gwa m ya so ha nwawo isi but does not mean ha ga-adị domineering and possessive. They are easily to compromise ha na-adị very very easy
So ha kwesịrị na-eme ka ndị Igbo adịghị greedy. Igbo na-agba mbọ. That na-eme ha dị lazy, dị lousy, relax ya dị ọkpara. Ọ gwakwara m inwe keche ịlụ nwaanyị na. Ọ gwara m ihe gwa ya agwa. Ya sị that day ịkpọ nwunye gị bịa. Ọ bịara kelee m. Azị m ha na-feel right. Feel right. Okay, nwunye gị bịa kene ha ekene. Unu je lụọ nwaanyị ahụ lọta ha. Ya sị since aha agacha lọta that woman. Ọ bịa kelee m for ịbịa lọta ya. O mekwa expensive so. Akwa gị mere so. So right. And I like it right. I don't know why. And ọ bụ na onye na-etinye gị ma ọ bụ na oso okwe na odidi asị na onye anụtala nwaanyị ihe onye asọ na let us go ya baa na moto ka anyị pụọ and na omukom na ọzọ na akwụkwọ ma ọ bụ zụọ gị na boy ma okwe na edi okay okwe na edi just like you are fortunate to be Okpara now. I don't know enwe nwoke ọzọ fọrọ m yes atọ mmadụ wow so o rejikwe a ga-afụ ya ọrụ ụlọ asị dị Okpara. Yes. Inyegokwe ya ala obi. Enye mmụọ na obi mgbe na. Ebe! Enye mmụọ. Some of us amụrụ anyị ụwa na-agbagodo anyị 3-0. Ọkwa ya? Ịnọdụ na -3. As in that's in la League 1 ka ị nọ. Amụọ gị ijide ụgwọ. Because it's not like I'm trying to my father for because nwoke ga-afụ bi efu Mana ihe ọ bụ. Mana mmụọ enwebụ onye sị m na nekwa ebe asị n'ọgụ a ma ọ bụ ọrọ nwe chọwa onye ga-enye anaobi. So you now knowing that you have work to do because those things na-adịrọ ịma asụ ụmụ gị maka na nna gị edebere ya na ime edebelfa ya. So enwekwa m anaobi na-enye onye ntọ onye ọbụla pụta 2-1 2-0 4-0 4-1 so ebe ife ọlọrọ gbapụta onwe gị na first half losing ka anyị nọgodi anyị na-eluzu first half top 4 fịara ụnụ ahụ na mana ọfịazi ahụ na mba ọfịazi arụ at least kịta ama m na m ga-agbanwe Europe ọ bụgo na m gbara Champions League mgba Europa ọ bụ na m gbara Europa mgba conference. So at least alile in Europe ka na-agba. Yes, because enwe ndị nwechakwa ihe a na-enwero nacha anụ relegation. Mana ihe ha ka nọ. League 1 ekwe ha pụta. Mba. Pa nwechakwa ihe ha ana obi nyechafa ya. Mana ha alaga relegation. Pana relegation. So at least enwe ndị aka mma. Okay. So that is part you did not ask me that I want to address. Yes. Dalo. At least if I jem kono gbambo, you na-ekwu some of these things people ana resonate with ọ na enwego ndị full experiences as finally mmadụ ekwu gị ọ bụrụ mgbe ọ bụla abịa agba ma na-asị ụka asị dibịa asị pastọ asị onye nwa asị na m nje kpọksị gị ka anyị kwuke n'ife obodo kwuo ife family and anyị na-ekene na Achina Amaka Aba Amakakwu Achina Amaka is a slogan. So Aba Amaka ihe sewo Aba enwe ihe ikwuru maka Aba nwe mgbe ese Aba Amaka. Okay, onye bịa Aba. Thank you. Ọbalịa. Akwa onye ka bịa Aba. Mgbe o jiri bịa. Ka bụ ebe ọ bụla ị na-Achina Amaka. Ịghọtara? And Achina Amaka with the kind of igwe anyị nwere with the cabinet ya. Ịghọtara? So, ndị a na-eme Achina na-atụ akwụ m ụtọ. Ị na-anụ maka igwe eze nwata? Ị na-anụ maka igwe ọnọnenyi? Ama m na Edegwu nke atọ. Ị na-anụ maka ichi oje n'Igbo? Ọ bụrụ ije n'ugwu Hausa ma Lagos, ị ga-abago God bless eze nwata. Abakwa anya. Abaghị God bless eze nwata. Ababeghị m ya. Ịbaga Aba. Ọ bagole. Abago Aba. So, okay. Unu nwere ichies, right? Ichie? Inugo maka ichi ojele Igbo. Mba o. Unu enwere ihe. Onye nteje? Onye nteje? Ezigbo onye Achina. Okay. Ọ na nteje ka nna n'ụdị afa. Arụbara eze ama ichie. Eze na-agụ ọra. Onye ọkụzụ? Mba. Ọkụzụ ibiribe ọgada. Ndị onwetego onwe ha enwetabeghị onwe ha. Egwuzigwana? Ha enwetabeghị onwe ha. Akwa ikwu nne m. Egwuzigwana? N'ọgwọ ndị a eriri gị eri. Eburu batrị gị. Oyi? Eburu batrị gị.
Mba eboro batara. Ibiribe ọgada. Eboro batara gị. Obodo eji amatụ. Ibiribe ọgada obodo eji amatụ ngwa mgbe ndị ike na ya. Mgbe ndị a na ya. Adị nwa grupu na-ekwu. Grupu na-ekwu. Ọkụzụ bụ big name. Mgbe aha na. Maketa. Mba na. Gwana m ihe eji mara ọkụzụ na apart from sasa ọkụzụ. Gwagodo m ihe eji ọkụzụ ji dị popular. Na 10 decade ago. A decade ago ọkwa 10 years. Ọkwa ya? Just a decade ago. For 2 decades ago, gwa m ihe eji mara ọkụzụ. Apart from sasa ọkụzụ na ọkụzụ Junction. Gwa m ihe ọzọ eji mara ọkụzụ. Ndị nna m ochie ga-ara m nra. Ndị ọkụzụ niile ya abịa with the force. Ga-akpọ meetings. So na akpọ m onye ga-abịa na-akpọ liver na my program. Kedu ife na-akpọli my maternal home? Ọkụzụ siri ike. Ọkụzụ sa scream of federal this thing ka ọ bụ. Okay. Ayo nwere sasị bai. Unu enwere naanị. Akụ isi na unu enwezi ọfịa. No. Ayo nwere ọfịa by stand. China. 18 million kuna. China. Just kwuo okwu Achina. Ya mere ndị ọbara ji ekwechiri ala ha nwere. Ga-atakwanụ ha. Kale 18 million. So, whatever you are, just mmadụ sị gị onye Achina ka kpọọ ya Achina amaka. Nsogbu adịrị ya. Kpọọ ya Achina amaka. Ọkụzụ amaka kwuo aba amaka. Anambra amaka. Mana ihe ndị ọbụla nwere ihe eji mara ha. Yes. And all dị njakịrị a ka a na-anwakwu na ụmụnna bụ nọ ije amanụ gị njakịrị ịmalụ history your father. Na ụmụnna ka iji amara ma nna gị ọ mụrụ nwa before ọmụta gị. Ọ na ụmụnna enweghị ihe ị ga-emasị gị gama ụbọchị dị ọkpara nna gị ya alụta ka ị ga-afụ nke tọrọ fada. BP ga-ebidogodo ebe a. Ọ bụrụ na ọ jala ọfụ ka ị chọrọ ịdị isi nye mmadụ ịdọbagodo efere. Ị na-ajụzi ọrụ mmụọ bụ dị ọkpala. Mgbe ị ga-alagodi n'ahụ ọrụ ị gaghị ekwu ya that day. Ị ga-ebu ụzọ chigharịa dị okwu chetagodo onye gwara gị mara ma onye a na-eze eze na ụmụnna mara ma onye eji okwu ya aga na ihe na ụmụnna. Ọ bụrụ onye aṅụrụma kwuru gị ite ke serious because ọ ha ji eziokwu. Ọ ha ji eziokwu na ụmụnna. Izuzume ụbọchị dị ọkpara nna gị ya abata. Ụbọchị dị ọkpara Okeke ya abata ka ihe elere nke tụrụ fada. Ya ngware mmanya ọkwa onye azịa ị ga-ahụ nke tụrụ fada. Echerigodi nke ala hiere ya ụra 2 days. Control OBP gị were bịakwute mma gị. Sị enwere nwaanyị alụtara before you. Mma gị adịgodi word with the question. Where is that coming from? So ebuchigazi eto nna gị. Nna gị sị gị ihe ma ya egbukwe gị. Mechie ọnụ gị. So ọ nwere ka ọ kabazie na ọ na-eweta aka nwoke gbadara asị in case nwoke batara ya ma chọọ ya. Ọ bụ ụdị ọkpara m. Onye ụdị ọgbara bụ Chibuike. Nwoke amara na Chibuike tụrụ onye nke a. So that is that and that. Otu a ka ọ ga-esi gwa gị ya. So these are the things. Njakịrị a na-ama na ụmụnna. And ịma mbụ nwunye. Ọ ya mere abịa sị gị ụmụ ha dị devilish. Ịma mbụ nwunye gị nọ na-akụ. Mana ị ga-ebunwu aja a ga-eja. Ịbịa na ụmụnna ama ndị na-ezu oshi ama na oshi dị na mpa nnukwu ha zuru oshi. Ọ mpa nnukwu ha na like ịbịa be anyị agaghị m akpọ the family. Ịbịa be anyị enwere onye bụ nwunye gị na-agafe. Nwunye gị ma nwa agbọghọ na-agafe. Nwa onye ewe ihe asị ya nwa bụ ude akụ. Ude akụ mụtachagwere nwa ahụ. Jee kpọrọ m ya. Dasọ ọ lụọ na nwaanyị. Dasọ ọ lụọ na nwaanyị. Just na ọ na-aga oleghị ihu ya tụọ ọhụ ya ka o lere. Ọ lụgo nwaanyị. So ọ na ụmụnna ihe anụ nke nna gị mere mechaa nke eji mara ụnụ. Inwe ego dere na ọnụ na mitin ụmụnna gị ihe anụ ya. Enweghị onye e nyere ego. Enweghị onye na-agba mbọ. Enye ya 5 million. Ọ bịa na ọsọ ahịa ya agbachuo ọ ya abịa weta kọstọma gị rete ezigbo ego efu na ị na-ede o ji 150,000 la. Ọ kpọtara kọstọma akpọtara gị nwe ahịa. Enye ya first money ya rie. Ahụ ebe ego gara enye ya second one ego enye ya third one. Ka a na-eme mitin ụmụnna ka ofu onye ụmụnna gwara sị ya ego gama were kwenye nwayọọ. Wee ụmụnne gị ha wepụ ihe dị n'ego ahụ nye gị ego ka ị were baa uru. For the statement. Wee ụmụnne gị ha wepụ ihe dị n'ego ahụ nye gị ego eji aba uru. Ha enyezina gị 10 million kama 10 million ha weta 1 million bara uru nye gị. Ka ị were baa uru. Okwusili ike. The boy kọọ jarị.
je report ọrụ chairman akwa ịhụrụ okwu onye agwara m asị ọ gwakwara gị eziokwu ọ sị gị gwa ụmụnne gị ha wepụ ihe dị n'ego a nye gị ego nke eji aba uru ọkwụnwe okwu ọjọọ because a mara a na-enye gị ego and ha mara ịdị iwe wọd ịdị useless ị na-agba mba ama mana enyere gị nke ịba ndị ha na-aka ntụ ya mana ụmụnna kwe enyegwere nye ego ya rie nyekwe nke ịbụ nyekwe nke ịta ya rie ofe onye ụmụnna si ya gwazie nwanne gị ya wepụ ihe dị n'ego ahụ nye gị nke eji aba uru ọ bụrụ okwu so ma ị pụtaghị ebe ka ihe anọ na ya ụmụnna eshika ụmụnna amaka onwe m ike ịsị ụmụnna ajọka kama ụmụnna eshika na ụmụnna amaka kpatara eji esi gị ụmụnna bụ ike ụmụnna nwezuo akụ iro na Achala ụmụnna bụ ike ụmụnna nwezuo akụ we can do without ụmụnna. That is that on that. Ị bịa na ịfụnụ ka esi arọ n'ife ka esi wee tọọ ịfụ hierarchy ekesia ụmụ anụ a efi a egburu na ihe a na-akpọ ọgbọ na ọgbọ ije before your turn ka a ga-agwa gị nke tọọ. That is why ite ọgbọ ji dị mma like na the best way like ụbọchị enwere ụbọchị onye a na-agwa gị anaghị alọta ụlọ onye nọrọ bọni Okpara ọnụ egburu na mabia instead of ịbịa mmemme ka mgbe a mụrụ gị 1990 gịnị 19 nke a 19 nke a 19 nke a akpọba anyị na-eji grade so ọ bụrụ na mụ na gị nọrọ ofe eji grade akpọzie ede eji grade between mụ na gị anyị ma onye tọrọ onwe anyị efu na ite ọgba amaka mana before mgbe ite agba dị Michael chita taa ị tụrụ m mma mgbe nne gị mgbe asị ezuru oshi achụrụ nne gị lụta mma ekpere amaka ka ị na-atụ ihe ị na-anụ so many things so but to shun those ọnụ n'anya abịa kpọọ ya na-eji grade a na-achị ya mgbe eji pụta mgbe ndị a ji pụta mgbe ndị a ji pụta eruzie na youth ndị enwebe eji grade ba ka ihe anụzi noise okay take your time isi tụrụ onye ọ dị ka isi adịghị gị mma ngwa isi tụrụ nchịtanị na ọchịtanụ a ka m were ọkpụ apịa jipụ gị aka na chịtanị ya lee naanị ngwa chịta ma apịaji gị aka ebe a na ama na ọwụ m chịtanụ na shi adị ịtụrụ onye ọ dị ka isi maka ibidogoro ama nwaanyị shi adịghị gị mma tụrụ ya anụ ya na m nọrọ ebe a ga-echi anụ n'ihu m nọnsens ọkwa anụ gụnwana na-akasị ọkwa anụ ka a na-ekwu so ya bụ anụ spirit ya dịkwa iche ihe ogbu abịa dị iche agbuo enwere ka egbu asa ọna maka egburu spirit bara na na ma ọ dị terrible ana obi ọ bụkwa na onye akalịkwa dị anụ mana nke a na-eke ebe a nye na-ewe ya iwe ka ihe dị abụọ ga-eji sị na onye achịda anụ before ya amụrụ ya mgbe ole anụ a na-agwa gị arụghị nụ 5,000 naira mana a ga-eji ya mụọ ezigbo ọgụ a na-agwa gị dimkpa na dimkpa akụ aka ọsọ of anụ mana ihe ite ọgbọ jiri dị mma kwe mgbe a kpọrọ ejigire dị nọọ mkpọtụ abịachia uto ndị ahụ ojuru bụbọ youth ha mere ihe ha ji bụrụ youth ịtọrọ Chidebere be anyị akwa ha gụrụ ebe akwa ha gụrụ ebe a mgbe a na-agụ ebe a sị ka lụrụ alụ esi Lagos kpọlọta gị na mentality ha nọ na village wo ole ndị ahụ nọ na village wo kọ amazi emere onye a mụrụ na Lagos tụrụ ha this unfortunate lọta ụlọ mana dị uto ha nọ n'ụlọ onye nke lụọ atụrụ ya kọcha ọ lụrụ alụ ọ ha jiri ya ụzọ na village so thank you very much. That on that. Thank you very much Edu nwanne ife gị na-amasị anyị mba ife gị na-amasị anyị mbọ ihe ejije m okay ege ife ejije gị na-amasị anyị ọ bụghị ife m na-amasị ọ na ife m na-amasị nwunye m ege ife ị na-eme na-amasị anyị ịbịa okay ịbịa ife ị na-eme na-amasị anyị ife na-eme dị mma and anyị ga na-akwadokwa gị otu ọbụla anyị si wee dị m ofit because Gbam bụ platfọm anyị kreti ka anyị wee na-enyelu onwe anyị aka maka na sọsọ mama na ebe a na-ekwu nya bụ okwu a ga-enwerịrị onye mụ na ya ga na-akpa ya bụ nkata mgbe na-agbụ ya ajụjụ ọnụ daalụrị nne kiswe na anyị mgbe ọbụla anyị kpọọ ị na-azakwa anyị na ụwa bụkwanụ ngwọta ịghọtago enwere fada bịara ebe a sị na ife nwoke si ji achụrụ nwoke ibi ebu maka na ọ mara ife o bu n'obi na ọ bụ na nwoke na-amacha ife nwoke ibi ebu n'obi na-enwe ekwesịrị ị na-achụ nkịta because na afọ Igbo ọ bụ nwanne
na afa nwere ofu iru nwee ofu anụ mana once enweje ọsọ gbadatara anị nkịta achụ ya odigokwa enu yes maka na mmadụ ife obunobi gbadatara o nwere ike ịchụpụ ya n'ala onye nke nọ n'ala chọrọ ime kishon ọ tọrọ n'elu ebe go back from where you came from so Edu nwanne daalụ rinne thanks for coming ndị be anyị daalụ rinne anyị na-ekenekwa ndị Pine Leaf Estate and Properties Limited ndị na-agba anyị aja n'ukwu na-asị anyị jide ka anyị ji na nke anyị jide fa mma ịchọ igo ana ịchọ igo ụlọ gbasiri ike ịchọ igo ana bụ na igosie inwe peace of mind jekwuru ndị Pine Leaf Estate maka na land banking is a must. Afam ka bụ Dr. Chijioke Igwendodo Odogwu bụ ya mbaba ezigbo onye Aba anyị na-ekene Edu ọzọ Chinedu ọzọ eze Chinedu n'ala Achina ogbu ehi na nke ikpeazụ a ilu village unu Izaba nke a mba MC Edu Comedy na Gbam MC Edu Comedy na Gbam Madam Teresa ada Achina tire gara bank ever daalụ thanks for coming ndị banye ngwa nọ ka ọ dị n'ụbọchị ọzọ nya mesie onye afro tazo fechi udo. Are you looking for a reputable real estate company to invest with? Do you want to buy land with instant allocation? Are you tired of going to court over land disputes? Come to Pine Leaf Estate and Properties Limited. Land banking is a must.